otu polling unit nọ n'ime Amobia Community Primary School. Nke a dịka polling unit nke atọ bụ polling unit 3. Ndị ka ị na-ahụ ugbu a ndị ka aka na-eme ntuli aka maka na ọtụtụ n'ime ha ebinyeghị aka tupu elekere iri abụọ na-akụ bụ mgbe a sị ka emechie ntuli aka, mana mgbe e nyere iwu ahụ sị ka agbatịkwuo ya ruo ihe dịka elekere 4 ndị ka nụrụ ya ọsịsọ ha emechibeghị akwụkwọ ha, ya mere ọtụtụ n'ime ha ka n'ebe a ka na-eme ntuli aka. Nwekwara ndị na-abịa ihe a na-enweta ha ọfụma, nwekwara ndị na-abịa igwe eji eme nyocha anaghị ahụ ha nke ọma, mana dịka na-ahụ ugbu a ha ka na-eme ntuli aka ka na-abịa n'ihu ebe a. Ọtụtụ ndị na-eme ebe a gụrụ ha ọnụ tupu elekere 4 a na-akụ, ya mere ndị na-eme ebe a bụ ndị nọ tupu ọ na-akụ elekere 4, nke bụ na ha ga-emecha ntuli aka ha tupu a na-apịachi akwụkwọ. Etu ahụ ka ọ dị ebe a ugbu a. Ọ dị ma nwere ndị mechara na ya bụ polling unit a ga-ebe onwela ndị mechara ka ha niile ka na-atụ vootu? Ha ka na-atụ. Ile anya ya ndị nọ obere mmiri na-ezotu, onwe ndị nọ na-ekpu ndụ ebe a na-eche mmiri, nwekwara ndị nọ n'akụkụ ebe a na-emekwa ya bụ ntuli aka. Daalụ rinne. Ugbu a ka anyị na-achị na Amobia amalitela ịgụ vootu na Amobia ugbu a. Gịnị ka anyị na-ahụ na Amobia ka anyị nwee ike nụ ndị ebe a na-agụ vootu ugbu a? Kedu polling unit bụ nke a? Maka na onye anyị na-akwụchapụrụ bụkwa Amobia Community ka ọnụ. Kedu ebe bụ ihe a kpọmkwem? Ndị nke polling unit 2 dịka nsogbu community secondary school bụ ebidola ịgụkọ ịhụla na ndị mmadụ ekwuela invalid. Ọ dị mma, ọ dịghị mma n'ihi na ebidola ịgụkọ ya ka a na-akụkọ ugbu a. Amaghị m ma ọnụ ọka na ihe m na-ekwu maka mmụọ anaghị nzi. Anyị na-anụ ihe na-ekwu, mana anyị ga-achọ ka ị chere ka anyị nụ ihe ha nwa na-ekwu, maka na olu gị na-adaba ma ha na-akpọpụta ya. Ọ dị mma. Ọ dịkwa ka onyonyo ahụ enwere ka o si wee kpụpụ isi. Otu ihe dị egwu bụ na ọ dịka na netwọk kazi njọ n'ala Igbo na ya bụ ntuli aka a na-eme. Mana ka anyị gagodi Nnewi hụ ihe na-eme. Gịnị na-eme na Nnewi? Biko, kedu ka o si aga? Ka na-eme ntuli aka ka agụkọwala vootu ugbu a. Kedu ihe na-eme n'ebe ị nọ? Ebe m nọ bụ na St. Mary's Catholic Church na akwụkwọ Nnewi. Agụkọsịa na vootu ebe a, ọdịazị eme ntuli aka ebe a. Ị na-anya ekwe na ndị mmadụ na-amasị anya ndị anyị na-eka agụcha na vootu akaụntụ vootu esile ebe a na-apụ. Nye awụ ife na-eme ebe a na mgbede a. Mana ndị mmadụ mekwara ntuli aka tupu ọkụ elekere 4. Ndị mmadụ mere nsogbu enwegasịrị na meshin eji eme ntuli aka na o nwere ndị osipụtara nwere ihu ha, o nwere ndị kapchahụ ihu ha maka votas kaadị ha n'onye ite. So nyanwa bụ nsogbu na chalenji efesiri ebe a, mana ndị ọ kapshọn were able to vote.
ọ dị mma mana kedu ọnọdụ nchekwa aka ndị mmadụ mechara n'ala ahụkwa ebiela mpụtara vootu ha tụrụ ahụkwara mpụtara vootu ha tụrụ tupu ha alawa ebiri hapụrụ maka anọ na-agụpụ ya na-agụsighị ekeke na akụkọ ha obi dịgasị obi dị ndị nọgasị ebe a obi dị aṅụrị do na ọ bụghị mmadụ niile tolu vootu mana ndị etolu vootu obi dị ha ọ dịka onye ha chọrọ ka ha winu ebe a wito winu ọ dị mma daalụ rinne ugbu a ka anyị hụ onyonyo dị iche iche ebe a na-agụkọ vootu ndị mmadụ si enwere nke si Ọka nwee nke si Ọnịcha oge a na-agụkọ vootu ugbu a onyonyo ị na-afụ bụ onyonyo FCT Ọka ebe ga-anọ na-agụkọ vootu ebe ahụ ọ dịkwa ka olu onyonyo ahụ nwere ka o si wee mee ọ naghị adapụtacha nke ọma ugbu a anyị agafeela n'onyonyo nke si Joseph's Catholic Church na Ọnịcha ụlọụka St. Joseph's ndị Catholic n'Ọnịcha mana olu onyonyo ndị a ga-ebuliteli ya tupu ka anyị ka mmadụ niile na-alụ ihe ọ na-ekwu dịka a na-agụkọ vootu ọ dị mma ị ka na-afụ onyonyo si St. Joseph's College na St. Joseph's Catholic Church n'Ọnịcha ugbu a ka anyị gafee na Abagana ka anyị hụ ihe na-eme kpọmkwem na ndụ ka o si aga na Abagana ugbu a kedu ihe na-emenụ ọ dịkwa ka netwọk akụpụla anyị ana m ihe na-ekwu isi na ọzi Abagana ugbu a kedu ihe na-emenụ n'ama ọbịa ebe nke m nọ ndị mmadụ ka na-eme ntuli aka dịka m si kwuo na mbụ ile anyị ga-ahụ na ndị nọ na ebe a na-etiri mmiri maka mmiri na-eso ha emebe nke ha ka nọkwa ka ha chere ka mgbe ọ ga-eru oge ha ka nwee ike binye aka n'akwụkwọ ịhụkwara ndị nka ndị akpọpụtara ka ha bata ka enwee ike nyochaa ha tupu ha eme ya bụ mbinye aka n'akwụkwọ ọ ka na-aga n'otu na Amawbia Community Primary School Ward 3 nke atọ ya ebe ha nọ ebe a ọkala m ugbu a maka na o nwere otu nwoke si n'ọbụ ebe a kamgbe o meela ugboro atọ o ji mkpịsị aka nke mbụ ya mee nke dị ka mkpịsị aka na-eme ya kamgbe mana o kweghị aga n'ozie mgbe a sịrị ya were nke a mee ebumnobi na ọ na ha aga ugbu ọ dị ka onye ndị mmadụ na-esi na-ede ọ na-aga ugbu a ọ na-aga ọfụma nwebe onye si ebe a pụta si na-emebe ya kamgbe ahụ ị na-akọwata na nwere ka ọ bụrụ na ha anaghị eji mkpịsị aka kwesịrị ekwesị na ya bụ ihe ọ ga-abụkwa ihe ọ pụtara maka na
nwoke ahụ si na o meela ọ nwaala ugboro 5 o ji mkpịsị aka nke mbụ a nwa ugboro 5 mana ọ gaghị mana mgbe ọ garachara lọghachikwa werezie nke a nwa ya ofu ya ọ ga eji m aka na ọ sochakwa na ihe mere ihe ndị anaghị aga ọfụma ọ bụkwara na ndị nọ ebe ọzọ nwere ike nwa akwa mkpịsị aka nke a ebe ndị ọzọ nwekwara ike ịga ya bụ kama iji nke bekee kpọrọ index finger ha were thumb print ma ọ bụrụ anwa index finger ma okpe aga ka e were thumb print ga o nwere ike ịga ọ dị mana ndị anyị na-aga akọwatọrọzi ife ọfụma na mbụ tupu emewe ntuli aka ihe wu iwe ndị mmadụ bụ na ọ dị ka ụfọdụ ndị na-arụ ọrụ eziokwu enweghị ọsụsụ tara ọchịchị banyere ọrụ a onye ndị mmadụ na-ekwu mana ọ dịka ihe achọpụtara maka na ọ bụrụ na a kụziri ọfụma ekwesịrị ịgwa ha lee nke ị kwesịrị iji na ọ bụghị nke ọ bụkwa na iwere nke a ma ọ gaghị were nke ọzọ nwa anọ nwere ike ịga na-eme ndị mmadụ emechaghị were iwe onwe ndị ji wee lawacha na-emeghị ike ha mana dịka ọ dị ugbu a ọ na ha aga ọfụma obere obere dalụrịnne onye nta akụkọ anyị nọ n'ama ọbịa ugbu a ka anyị gaa n'Ọnịcha ka anyị mara ihe na-eme n'Ọnịcha Central School Ọnịcha kedu ihe na-eme ugbu a kedu ebe ị nọ gaa n'ihu anyị na-anụ olu kedu ihe na-eme ebe ị nọ ebe m nọ ugbu a bụ ebe a na-akpọ Central Primary School n'Ọnịcha dịka unu si wefu n'ihe ndị onyonyo ndị nke nzitebu na mbụ ebe a kịta Central Primary School n'Ọnịcha enwere ihe dịka polling unit 9 enwe nke mbụ nke abụọ nke ịtọ nke ịnọ welu na nke itoolu dịka o si wee dị ugbu a nọ ebe a mbili aka na mkpokọta ihe niile abịago n'isi njedebe ị na-anya afụ ka ndị mmadụ kwụzi n'ọgbara na ụfọdụ na-anazi na be ha dị iche iche ụfọdụ n'ọkwa gbakọ ọnụ ndị uwe ojii na-enye nchekwa n'ọkwa wee na-afụ na ihe niile na-aga na ntụziaka ya dịka o si kwesị ịga ị na-anya ugbu a afụ na ọtụtụ ndị mmadụ nọzi na-akpazi nkata ka ihe si wee gaa mana na ihe niile ka o si wee dị ihe niile gara nke ọma dịka otu onye mgbara ajụjụ ọnụ unu ga-afụ ya n'ihe onyonyo ndị nsendepụ o kwuru dịka ihe niile si wee gaa na ihe niile gara nke ọma abịa na Ọnịcha n'ebe ndị niile m garịrị agara m n'ebe a na-akpọ Dennis Memorial Grammar School oge m na-erute ebe ahụ ntuli aka abịago n'isi njedebe agakwazi m ebe nke ọzọ a na-akpọ Ọranye nakwa Okoro Street n'ebe a na-akpọ New American na Old American Quarters ha ncha niile nọcha n'Ọnịcha ebe a agakwa m ebe nke ọzọ a na-akpọ Modebe Memorial Secondary School ebe ndị a niile na-akpọgasị afa nakwa n'ebe nke ọzọ a na-akpọ All Saint Primary School ndị a niile dịcha n'Ọnịcha ebe a ha ncha niile dịka ọ dị ugbu a ntuli aka abịago n'isi njedebe dịka ajụjụ ọnụ na ihe mfụrụ ntuli aka bịa na n'isi njedebe n'udo enwere ebe nwere ọgba aghara enwere ebe a nụrụ ọgụ maka ndị uwe ojii nke ala anyị nọ nso nọrụ ana wee make sure gba mbọ na ihe niile gara nke ọma ị na-anya ya afụkwu ụmụ okorobịa na-enwe aṅụrị kedu ka ndị mmadụ si wee pụta ndị mmadụ eziokwu na emere ntuli aka mana ndị mmadụ apụtakwararị echetara m n'ụtụtụ mgbe anyị gara na Modebe ụlọ akwụkwọ Modebe ndị mmadụ akara wee pụta kedu ka mpụta ndị mmadụ si dịka ọ dị na mgbede a ịma na dịka m gwara unu n'ụtụtụ oge ebido na ndị Igbo si na-ejiri ụtụtụ wee na-ama njụ ahịa dịka mgbe m lọghachitela azụ n'ebe a na Central School n'Ọnịcha ị na-anya ugbu a ya afụ na ndị mmadụ jupụtara ebe niile ọtụtụ anabagokwa na be ha dị iche iche dịka ha tụchara mana mgbe m jere ebe a na-akpọ Modebe Memorial Secondary School dịka o si dị n'ụtụtụ ka ọ dịkwa n'ehihie oge m gara ebe ahụ ọtụtụ ndị mmadụ apụtaghị mgbe m gbara ajụjụ ọnụ nyere ọtụtụ ndị mmadụ ndị nke m fasịrị na ụjọ ji ọtụtụ mmadụ ndị dịka anyị kwuru na mbụ na a na-enwe ha na-akpọ sit at home ọtụtụ ndị mmadụ ji egwu ụjọ wee nọ na be ha dị iche iche ịgakwa ebe nke ọzọ a na-akpọ Dennis Memorial Grammar School mgbe m rutara ebe ahụ ọtụtụ ndị mmadụ na-erupụta n'igwe nke gosiri m na ọtụtụ ndị mmadụ pụtara n'ebe ahụ mana n'ebe a na-akpọ ebe nke ọzọ a na-akpọkwa Ọranye na ebe a na-akpọ American Quarters nke ochie na nke ọfụ ebe niile ọtụtụ mmadụ jikọrọ ebe ahụ mana dịka m gara n'ebe a na-akpọ ebe a na-akpọ Modebe ebe a dịka a ga-asị na agbara ọsọ agha ebe ahụ afụchara m ọtụtụ mmadụ ebe ahụ
agakwa m n'ebe nke ọzọ a na-akpọ na ụzọ awara gara na main market. Mgbe m rutara ebe ahụ ọtụtụ mmadụ anọrọkwa ebe ahụ dịka o si wee dị n'ọtụtụ ebe ndị ngala enwere ọtụtụ ndị mmadụ pụtara nwekwa ebe ndị nke ọzọ ọtụtụ mmadụ apụtaghị. Ndekwa ya n'ihe onyonyo ndị wepụtara ị ga-afụkwa ebe ndị mmadụ nọ n'ebe ndị mmadụ anọrọ mana dịka ọ dị kpọmkwem n'ebe a na-akpọ Central Primary School n'Odo Akpa Ọnịcha ọtụtụ mmadụ ụmụ okorobịa onye ọbụla pụtara ndị mmadụ ji obi ha niile bịa ịtụ ime ntuli aka n'ebe a dịka isi wee na-afụ ọ bụrụ ihe eji ọnụ okwu na-ene anya ịghafụ ọtụtụ mmadụ n'ebe a bụrụ n'ebe dị iche iche ndị uwe ojii nọkwa wee na-eme agba mbọ wee na-afụ na nchekwa dị ebe niile dịka o si dị ugbu a ndị uwe ojii na ndị ọzọ na-achịkọta ya bụ ntuli aka na-echebiri ka ndị ọrụ INEC ka ha kwachite ọrụ ha niile ka ha wee gawazie n'Ọnịcha North Local Government ebe a ga-eje wee chịkọtazie ya kpamkpam tupu na-ewe buleta ihe niile n'Ọka dịka o si adị otu a ka ọ dị ugbu a. Nna anyị nwere ihe nwere ike ịgwa anyị dịka ntuli aka n'ụbọchị tata ji wee gwa BBC Igbo ihe niile si wee gaa dịka ihe a na-akpọ BVAS machine na-eji wee na-eme ntuli aka ka isi wee fụ o nwere nsogbu n'ebe a na-akpọ Central Primary ị na-anụ ya ị na-afụ ka o si wee gaa a na-agwa anyị na ihe niile gara nke ọma. Nna anyị ukwe nwere ihe nwere ike ikwe na ntuli aka emere ebe a tata gwa anyị n'Igbo kedu ihe ị fụrụ ka isi wee fụ ya ka o si wee gaa tata n'ebe a ka a na-akpọ gas ọ disappoint ndị mmadụ mana ka emechara ka ekwa ka ihe si wee gaa o mechakwa gaa nke ọma. Kedu ka isi wee fụ ọrụ ndị uwe ojii n'ebe a taa kedu ihe ndị ọrụ INEC ka isi wee fụ ọrụ ha taa oke ndewo nne biko nke anyị na-amụcharị gwana anyị ihe na-eme ebe a kedu ihe mere ebe a taa dịka a ga-eme dịka a ga-atụ dịka akwụkwọ emesịa klọb ndị mmadụ ọ gara ọfụma ọ dị kama na meshin ụfọdụ si aka ọ ga-enye nsogbu ụfọdụ ụmụ ndị dị mma nke meshin a ka anyị na-awụtazi mana a ga-emekwa ndị enwe ndụmọdụ enye ndị INEC reject many people onye ndị pụta na-atọ vote meshin ya na reject ya so also need payment and where enough voters that the people come out and find an election this year. There was one of them. Hey, you see what they will win last. I don't know who hey, you see what they will win security. Hey, you see what they will win now. What would you say to what I can make that? I can make that. Man, and that will be placed among they say, can I didn't with us? Ebe a Central Primary School n'Ọnịcha ị na-anụ ndị mmadụ dịka ha si ekwu ndị dị atụ ntuli aka ị na-anụ ya n'ọnụ na ọ ka mma ka ịnụ n'ọnụ ya na ọ bụrụ ka ịnụ n'ọnụ onye nta akụkọ ndewo na-afụ ka o si aga ị na-afụ aṅụrị ha anyị ahụla ha dalụrụ ime etu o si wee na-aga n'Ọnịcha ndị uwe ojii nọkwa na-apụ ihe na-aga Central Primary School Ọnịcha etu ntuli aka si wee gaa onye ntaakụkọ anyị gwara gị na emechila ntuli aka gụkọ rivot ndị mmadụ wee na-anazi nwayọọ nwayọọ n'ọkọchị nsogbu BVAS a bụ ihe ha nwere agbanyeghị ya ndị tụmere ntuli aka emela ntuli aka jiri ọṅụ na-ala gị ha anyị ka nọkwa na Amawbia ebe a ka na-agụkwa vootu anyị ka nọkwa na Amawbia na mpaghara ọzọ na Amawbia ebe a ka na-atụ vootu enwere polis steshọn dị iche iche na Amawbia ebe anyị nọ ebe a na-atụ vootu aka na-atụ vootu n'otu n'ime ha a na-agụkọ vootu na nke ọzọ maka na ọ na BBC News Igbo ka mgbasa ozi a si erite gị onye nọ na Amawbia kedu ihe na-eme ugbu a emechara ntuli aka na ebe ị nọ agụwazila vootu ugbu a ndewo ebe anyị nọpụkwa na Amawbia bụ ebe a na-akụkọ pụtara ntuli aka
n'aka nke ọzọ bụkwa na ya aka nke ọzọ kwa webe aka na-eme ya bụ ọ dị ka enwe ihe nghọtahie dị na ebe a nke mere ọtụtụ ndị mmadụ na-eti mkpu ka m ruo nso ka m mara ihe ha na-eme ebe ahụ n'ilekwa anyị ga-ahụ na ndị si mba ofesi na-enyocha etu ntuli aka si ga na-akpọ election monitoring team anọkwa ebe a na-erudola ebe a iji mara ma mpịachi ntuli aka mana aga nke ọma anọ m nso ebe a mana amaghị m ka ihe si aga ka anyị mata ihe na-eme ebe a ka anyị ga-eha sorry please ọ dị ka a na-agụkọ vootu ebe ahụ eziokwu a na-agụkọ vootu nne na anụnụ ka a na-eji mkpu ebe a na-agụkọ ya ele elu kpọọ aha pati ọ bụ anyị na-anụ ya kpọmkwem ilezi anyị ga-ahụ ụfọdụ ndị otu na-enyocha ma ntuli aka na-aga nke ọma na ọ naghị aka anọcha ebe a nne ka nọkwa ya anyị nọ ya anyị na-ege ntị ebe ha na-eti mkpu agụpụta vootu ha tụrụ ịma na ihe ha bụ otu ihe ọchịchị onye kwuo uche ya ji adị mma maka na ọ na-abụ onye tụọ vootu ọ nọrọ ọhụ n'anya na vootu ya na agụrụ ya ọnụ na ikike o nwere pụtara ike ya bụ na onye ọbụla banyere ebe ahụ ọ bụgodị na ọbụrụ onye itinyere bụ ihe mere elu ịmara na inyere ọ bụ ndị mmadụ uche mmadụ ihe meziri ọ ya bụ otu ihe ọchịchị onye kwuo uche ya ji wee maa mma na mba ụwa niile nke a bụ eziokwu o nwere ihe ofu ihe m chọrọ ikwu banyere ntuli aka ọtụtụ ndị mmadụ anyị gbara ajụ ọnụ na ọ bụghị ihe onyonyo mana ha na-akọwa na n'eziokwu na ntuli aka nke afọ a ọ gara ọfụma ile anyị agụchala nke ọzọ ka eji nwayọọ debazie akara ihe agụpụtara n'ime akwụkwọ adọpụtazie ya nye ndị pati ejenti dị iche iche ma nyekwa ndị nke nyochara ka o si gaa edobezie nke a ga-amapagide na ahụ ụlọ iji gosi na akpọchala pụtara ntuli aka ebe a dịka m na-ekwu na mbụ ihe gbapụtara ihe na ntuli aka nke afọ a nchekwa enweghị ebe anyị nụbere na enwere ọgbaghara banyere ya bụ ntuli aka dịka ugbu a mana ọ bụ naanị epivas ihe nyere ndị mmadụ igwe a eji ezita ndị na-ere ntuli aka ọ bụ ihe nyere ndị mmadụ Igbo aka nọkwa na amaọbịa ebe ndị mmadụ na-so wee na-agụpụta ntuli aka ha mere ka mma iche na etu ha siri tụọ ya bụ ha bụ ọgbasa ozi na-asịgo n'ekereke maka ntuli aka gọvanọ Anambra steeti 2021 ị na-ahụ etu ọchịchị onye kwuo uche si wee dị ezigbo mkpa bụ nke bụ na ndị mmadụ
You
nnọọ ihe mara mma. Ihe a bụ nnọọ ihe mara mma ikiri ịhụ ka ndị mmadụ si enwe aṅụrị na vootu ha gụrụ kpọmkwem. Ọ bụrụ na m ga-agakwuru gị Maazị Ezeoke, ahụrụ m ka ị na-amụrụ isi na ntị ruo na ntị ka ị na-elele ndị a ka ha ji ọṅụ anabata ka esi agụ ntuli aka ha. Kedu ka isi wee hụ ihe ha na-agụ na etu esi agụ ya na etu ndị mmadụ si na-aṅụ aṅụrị na vootu ha na a na-agụnye ya? Kedu ka isi ahụ ya? Ịma na onweghị ihe na-enye obi aṅụrị dịka anyị si wee bido. Mgbe anyị bidoro ịkpa ya bụ ụka, anyị kwuru a sị na aka eji eti nwata ihe bụkwa ya bụ otu aka ka eji agụgụ ya. Mgbe anyị bidoro ka anyị nọ na-ekọwa etu ha si wee ebidoghị n'oge ebidoghị obi jupụtara ndị mmadụ na-aṅụrị na-ekwu wee kegwa ka obi dị gị n'ahịa mere ebe a. Obi ya mma na pati ọ na-akwado ọfụma awụ ha mebi na polling unit nke n'ebe a obi dị ezigbo mma etu o si aga. Ọ dị mmadụ alụrụ ime ihe ntakụkọ anyị nọ na Amawbia. Ịhụla n'etu ya bụ ntuli aka si wee gaa na polling unit dị na community secondary school dị na Amawbia na otu polling unit agụchara na mpụtara vootu ha. Ụfọdụ polling unit ndị ọzọ agụchakwala mpụtara vootu ha. O nwekwa ndị ka na-agụ nwekwa ebe aka na-eme ntuli aka. Ebe ndị ha na-eme ntuli aka emechala ya ugbu a. Mgbe ọ ka na-aga n'ihu na mgbada ebe anyị lepụ anya na mgbada ị ga-ahụ na ndị mmadụ ka na-akwụkwọ ebe a na-eche mgbe ọ ga-eru oge ha ka ha nwee ike eme ntuli aka. A ka na-eme ebe a ntuli aka ka na-eme ebe a. Ọ dị mma. Daalụ rinne ka m bịakwute gị Maazị Ezeoke Njenje. Ahụrụ m ka ị na-amụrụ site na ntị ruo na ntị ka ndị a na-aṅụrị na a na-agụkọ vootu ha. Kedu ihe nọ na-agbata gị n'uche na etu ndị a si wee na usoro wee na-agụpụta vootu ha na-enwe aṅụrị na ihe gbasara ọchịchị onye kwuo uche ya nke egosipụtara ya tata? O nweghị ihe ọzọ dịka ịbịa mgbe anyị bidoro dịka nsi wee kwu na mbụ, ọ bụ aka eji eti nwatakịrị ihe bụkwa otu aka ha nke eji agụgụ ya. Anyị bidoro mgbe a bidoro n'ụtụtụ mgbe ihe ji wee na-aga ka o si na-aga. Anyị kwukwara ya kwuo si na ọ dịghị mma na a ga-ewetacha ego niile a ga-eji mee ya bụ ntuli aka o wee na-aga ka o si aga. Mana ịbịa na-enekwasị anya wee fụ na o nwere ndị ụlụ ibinyela aka binyesi aka wee chelụ wee gụọ ya. Obi bụrụ ha aṅụrị ma bụrụkwa m nwa na onwe m aṅụrị. Ihe obi ji bụrụ m nwa aṅụrị bụ na ha nwatụrụ pụtalụ tụọ enweghị nsogbu ọbụla, onweghị onye merụrụ ibi ya ahụ, onweghị onye agbara egbe, onwekwanụghị onye si na iwu megide na onye a ka ị ga-atụnyelụ. Ha nwa ji obi ha tụọ a na-afụkwu ya n'ihu ọkụ ọja n'ihu mmọnwụ na onye ha tụnyere na pati nke ha tụnyere agụa ebe ụzọ gụa nke ize agụ gụta 25, gụa nke ịbụọ gụta 106. So ọ bụrụ na ị na-ene anya onwero ihe a na-ezo ezo dị na ya. Sọsọ ihe anyị ga-agbabakwazi mbọ na-eme ugbu a bụ na anyị ga-agbadokwa anya na malụ na mgbe ọ bụrụ na ndị INEC kpọbazie ọfishal etu ha ga-esi wee kpọọ ka anyị dịkwa ka anyị tinyekwa anya marụkwa na ọ bụkwa ihe ahụ ha kwuru ka anyị ga-afụ mgbe ha ga-ede ya ede. Mana ọ bụrụ na o si etu a na-aga election ọ pụtara n'ihe dịka o nwere nwaanyị mgbe iwu na ige ntị o nwere nwaanyị a nọ na-ajụ ajụjụ ndị nke nọ n'Ọnịcha. Ọ sị na ihe a bụ otu n'ime ya bụ mpinye aka ha pinyelu enweghị ihe ọbụla gbasalụ ọgba aghara.
sọsọ ya nwa bụ ihe anyị na-ayọ si mewe ihe a ka ọ dị ka ihe mmadụ na-eme anyị wee na-ekwuzi emesizi esikwu mgbe a ga-ekwuzi mbọsị a ga-akpụ isi sụkpụba afọ ọnụ mgbe a ga-ekwuzi maka ndị ga-abịa ịzọ ya bụ ndọrọ ndọrọ otu aka ahụ mana ka kịta bụgodi kedu ndị atụnyekweli ọfụma ama m rịpọt niile a na-afụ ọnlaịn onwego ndị na-ekwu okwu maka ihe igwe INEC na onwe ha bụ amaghị m etu a ga-esikwu ya mana ọ dịkwa nke o nwere ihe nna ha aghọta mekwalụ nọ nwanne m nwaanyị ọ bụla na ihe nne onwe ihe nna ha aghọta mere ọ dị nka ọ bụchakwaghị sọsọ ndị INEC ka ihe na-emenụ dịka ihe nna aghọta ọ dị nke onwelu ndị ọrụ akụzielụ ihe dịka onwe etu ha si wee rie nri wee lifuo ihe akụzielụ ha ka ọ bụ na o nwee ndị kụzielụ ga na ha akụzitalụ ha maka na ọtụtụ n'ime ha ka a sị na iwere isi aka nke anwa tinye ọ garọ weluzie nke ọzọ tinye nke ekwesịrọ mana ifukwa ya na ọ bụ ihe ahụ a na-ekwu maka na ọ bụrụ na onye ọbụla jegolu irejista voters card ị ga-ama na a ga-abịa sị gị tinye aka nke isi aka tinye aka nke ọzọ index finger tinye aka nke ọzọ ịma na ọ bụrụ ofu aka ka ha ji eme so o nwere onye mmanụ ma igwe ha na-eyuz onwe ka o si nọkọta ọ bụrụ na iji debanye aka na akwụkwọ ndị INEC ị na-etinye mkpịsị aka gị niile a na-capture fingerprint gị niile so o kwesịrị ịbụ na mkpịsị aka gị niile nke ọbụla etinyere na o kwesịrị ịnabata ya maka na fingerprint niile dị iche ya bụ ma mashin ha kwesịrị ịnabata fingerprint gị niile nke ọbụla itinyere n'ime aka iri ị nwere kwesịrị ịbanye ya bụ ọ bụrụ na nke agaghị o nwere ike ọ bụrụ na ijelada chee ya ihe nke ọzọ abanye maọbụ nke ọzọ abanye mana ịtụ isi ekwu na ọ dị ka ha erifuziri ihe ha kụziri ha na nri ma ọkwa na ọ bụrụ na akụzi ha ọfụma maka na enye ndebe a enwere ike ọ bụrụ na ha lụzọ nwekwe n'ike ọ bụrụ na mgbe a na-akụziri ha na enwere ike isi ha na iwu megidere na ọ bụ isi aka maka na ịma na asị na-adị arapụ isi aka were agba oriọna enwere ike ọ bụrụ na asị na isi aka mana ọ bụrụ na ndị nọ tinyelụ ya bụ teknụzụ mgbe ha na-etinye ya ka o wee dị ọ bụrụ na ha etinyeghị isi aka mana ifugwonu ya nụnụ mgbe ewepụziala isi aka tinye aka nke nwa nke na-esote ya ọlụba ọlụ ọ bụrụ ndị na-asụ oyibo si na ma isi agara wọz ga-aga ihe anyị ma bụ na ka ya bụ ntuli aka bụrụ ihe ga-aga nke ọma ka Anambra ka udo nachigata ọganiru nachigata na Anambra ma nachigatakwa na ana Igbo niile ọ dị mma onye nta akụkọ anyị gara Ọnịcha kwuru okwu na ọtụtụ ebe ọ gara ndị mmadụ apụtaghị iri nne kedu ka ị ga-esi kedu ihe ị na-eche na a ga-ahụ na pasentaji ndị pụtara mee ntuli aka a na-ekwu na Anambra steeti dị ka ihe dị ndị mmadụ 5 na ọma mana kedu ka ị ga-esi hụ pasentaji ndị pụtara na ya ọ bụrụ na inene Anambra steeti ihe ndị oyibo na-akpọ voter apathy na-abụ ihe na-emekarịsịrị ike na Anambra ọ bụrụ na anyị ga-elota na afọ 2009 mgbe atụrụ 2009-2010 mgbe atụrụ second tenor gọvanọ nke chịbụla Anambra steeti Peter Obi enwelu voter apathy and ihe o ji win ya bụ election dị less than 100,000 votes. Now ọ bụrụ na itinye ya dịka Anambra steeti dịka isi kọwa dị ebe 5 million plus then registered voters over 2 million dịka nwa si eche dịka ihe na-afụ statistically nnebi anya ọ dịghị nka ihe ga-akarị 500,000 ga-apụta need to vote ọ dịghị nka onye ga-ewu ndị ụfọdụ na-ajụ dị ma ọ ga-eru onye ga-emeri na votu a na-atụ ana m eche na anyị nwere ike ịfụ ihe mere 2010 and ihe ọ ga-eji wee mee bụ ihe ghọọ anya ogho ịma na mgbe e kwuru ihe a na a ga-enwe sit at home na ọ bụrụ na ewepụtaghị Maazị Nnamdi Kanu ọtụtụ ndị mmadụ mbọsị Wednesday Thursday bidoro gbaba ọsọ na Anambra tupu a na-ekwuzi okwu na-akwụsịla ya ụfọdụ agbara ole ebe ha na-eje onwe onye mụ na ya na-ekwu n'abalị nnyaa ọ na-asị m na ọ gbapụla from ebe ya na Nnobi gbagaba Abuja
ka ọ gara ịbụ na ọ bụrụ na akpọchie 1 week ka ọ gara ime ebe ọ ga-eme ha mana otu o si wee dị ọ sị na ọ gaghị anachighatazi Anambra maka na Anambra International Airport anaghị arụ ọrụ nke ka ozigbo flight si na Abuja na ihe onwe ihe okwu that mago inene ya ọfụma ọ sị na ọ bụgodị nọ na a ga-enye 120,000 naira ka ọ gbachighatakwa azụ bịa soro tụọ vootu mmekwanụ nye ndị ga-anọkwanụ anọ agbamume ka ha soro tụkwa ya bụ vootu na ọ ka eme ya mana ịhụla na ya ọ bụghị sọsọ ya nwa n'abalị Tọzdee enwere ọtụtụ ndị mmadụ mana Nsụka asị na enwe hold up mana Abia steeti asị na enwe hold up maka ndị mmadụ nọ na-agbagharị mana Enugu ndị mmadụ nọ na-agbagharị na-achọ ka ha gbapụ ka ha jee Anambra ji na that Friday bụ public holiday so ndị mmadụ nọ na-agbagharị ka ha na vileji ha dị iche iche obodo ha dị iche iche tupu ya bụ ịfachi aka n'ọrụ bụ sit at home amalite mana ọ dịgonu ka oge esi wee dị ọ bụ na ọ dịzighị ọ bụ na ekwugo na ọ bụzighị ihe a ga-eme ihe anyị ga-ama bụ na ihe ụzọ ihe na-abụ nke mbụ bụ na Anambra steeti bụ obodo na-akpanyelu ịtụ vootu aka ekpe nke abụọ abịa tinyekwuzielu ya na enwe ka ihe si wee dị gbasalụ nchekwa gbasalụ ndị si na ama ntụ vootu ịgbakọcha ihe niile ahụ ma na Anambra steeti ga-adị ya bụ rizọt onye ga-ewin ya lue 100,000 ma na ọkwa ihe a na-atụ ihe a na-ekwu na ndị na-agụ akwụkwọ nsọ ga-asị n'ihe ịrụba ama ọ dị mma daalụ rinne maazị Ezeoke Njenje ugbu a ka anyị na-achịpụta onye nta akụkọ anyị n'ama ọbịa gịnị ka anyị na-ahụ ugbu a na akụkụ ebe ị nọ kedu ihe na-emenụ ọ bụrụ na ị na-anụ olu igwe dị mma ịnụọla ihe m na-ekwu gaa n'ihu ebe na ugbu a bụ na igwe dị mma praịmarị skuul bụ ebe a bịakwara n'ụtụtụ bịa megharịa elekshọn ebe a bụkwa rak senta dịka isi marụ mana ihe anyị chọpụtara ebe a bụ na atụcha na elekshọn akpọpụtala ụfọdụ ebe ndị fọziri afọ bụ ndị si ebe dị iche iche na-abịa ebe a ya bụ ndị si na senta poli unit ndị ọzọ dị iche iche ha mechaa ha ga-abịa ebe a dịka a kpọrọ ya rak senta ha gụchala mpụtara ntuli aka kpọpụtakwana ya ndị mmadụ ndị bịara ntuli aka alapụchala ndị fọdụrụ ugbu a bụ ụfọdụ ndị pati ejenti nwanne m kamgodi ya nke iji n'aka kamgodi ya nke a bụ mpụtara mana nke a edocha ya anya nke a bụ mpụtara ntuli aka emere ebe a ihe m chọpụtakwara na ebe a dịka esi ha na ntuli aka bụ ọnụọgụgụ ndị tụrụ vootu ebe a pere nnukwu mpe maka n'otu ebe ihe apụga nwetara bụ vootu abụọ PDP nweta ofu pati nke ọzọ nweta ofu ọgwụla bụ ihe agụpụtara ebe a naanị mmadụ anọ amachabeghị kpọmkwem mmadụ ole debanyere aha ile anya ị ga-ahụ na ndị ọrụ INEC ebe a na-edekọzi rizọtụ niile nke si na rak senta nke anụnwa wepụta ọ ya bụ ihe na-aga n'ihu ebe a ugbu a na-eche ya bụ dịka ha si kwuo na ọ ga-abụ electronic translation ka a ga-eme ihe ọ na-edenye ugbu a bụ na pọtal ebe ọ ga-akụ ka mgbịrịgba n'ụlọ ọrụ ndị INEC ka ọ na-etinye ya bụ vootu ndị si poli unit ndị ọzọ bịa otu a ka esi eme ya ọ na-edenyezi ihe ọbụla pati ọbụla nwetara a na-edebe ya ugbu a n'ime igwe kọmputa edeba ya gaa n'elu nke bụ na gị onwe gị nwere ike nọrọ ebe ọbụla ịgakwa na pọtal ugbu a ga-ịhụ etu ntuli aka ebe a siri mee mana dịka ọ na-eme ya ndị ọrụ electoral observers ma ndị si obodo oyibo ma ndị si ala bụ local observers anyị chọrọ ile onye ọbụla nọchi ebe a ma ndị pati niile gbara gburugburu onye ọbụla nọchi ebe a iji hụ na ọ bụ ihe aha dị n'akwụkwọ ka ọ na-edebanye na kọmputa ka o wee bụrụ ihe kwuru ka na-eme onye na-aga n'ihu ugbu a ebe a bụ igwe dị mma praịmarị skuul o nwere poli unit atọ ebe a poli unit atọ bụ ihe dị ebe a bụ rak senta ọ dịkwa na Amawbia ebe a
nke a bụ ihe na-aga ugbu a dịka ndị mmadụ nọtazi na-akọzi akụkọ etu ya bụ elekshọn siri gaa na ihe ahụ kwara na ndị pati ejenti dabara gburugburu ebe a. Ọ dị mma, ya bụ ihe a na-echezi bụ ka anyị denyachazie nke agụkọtara agụkọta nke ndị polling unit ndị ọzọ ga-ewetakwa ka anyị pịacha ihe niile. Apịachizie eburuzie gawa n'okpuru ọchịchị lokal gọọmenti sizie n'okpuru ọchịchị gawazie n'isi ebe a na-akọzi ihe niile dị n'Awka. Mana ihe o jiri magbuo onwe ya bụ na dịka ọ na-etinye ya n'igwe kọmputa ugbu a o tinye ya ọ bụrụ bekee na-akpọ upload ya na dia portal, onye ọbụla nweziri ike ịhụ ya. Pati ejenti nọkwa n'ebe a ugbu a enyela gị mpụtara nke gị n'aka, enyela gị kọpị duplicate kọpị nke gị n'aka. Ịgazikwe na pọtal aha gị ile anya marakwa ma ọkwa ihe ha dị na duplicate kọpị gị dị na pọtal aha. Otu a ka ha si eme ya ugbu a. Ọ ya bụ ihe fọdụrụ ka eme ugbu a tupu onye ọbụla. Ọ dị mma, daalụ nne. Onye nta akụkọ anyị nọ n'igwe dị mma. It's not primary school, ọkwa ya? Igwe dị mma primary school dị n'ime ụlọ ụka kpọrọ St. Matthew Catholic Church Amọ. N'ime ụlọ ụka ahụ ka ọ dị. Ile anya ma ị ga-ahụ etu ọ dị ugbu a. Etu ọ dị gị hụ ihe ndị a o dochaghị anya ebe a. Charles Chukwuma Soludo Abga nwetara 2 votes ebe a. Anjuba nwetara 1 vote ebe a. Okonkwo Obiora ZLP nwetara 1 vote ebe a. Nke a bụ na polling unit nke mbụ dị ebe a. Ya bụ mmadụ anọ bụ ihe votu ha gụrụ ebe a. Amanụ mmadụ ole bịara tụọ vootu wee bụrụ na mmadụ anọ ka vootu ha gafere. Nke bụ eziokwu bụ na ihe a kpọrọ ọgbara ọhụrụ a bụ ihe asaa o mekpara ndị mmadụ nnukwu ahụ, maka na ebe ọ bụla anyị gara ihe a bụ ihe ndị mmadụ na-ebe akwa na-asị na kedu ụdịrị ihe bụ ihe na nke afọ gakwara aga adịkọta ọka mma. Ya bụ o nwere ike dịka ọ na-adị m n'obi maka na mgbe a bịara ebe a n'ụtụtụ anyị hụrụ ụfọdụ ndị mmadụ, anyị hụrụ ọnụọgụgụ nyere ọṅụ, mana kịta anyị na-ahụzi mpụtara ntuli aka. O nwere ike ịbụ na ọtụtụ ndị bịara ebe a ma Bivas ahụ enye ha ohere ka ha tụọ elekshọn. Ọ dị mma, daalụ nne onye nta akụkọ anyị. Okwu Bivas a bụkwa n'okwu na ọ dị ka gasị na ọ ya bụ ihe wuru ntuli aka emere tata n'ala, maka na ndị mmadụ nwere nchekwa. Ile anya ugbo onye nke a bụ onye pati ejenti ewetala mgbe ndị ọ bụ eziokwu na agbatịala ya bụ ntuli aka ruo echi niile. Ka ọ dị ugbu a anyị ga-akpọtụziri onye nta akụkọ anyị nọ kpọmkwem n'isi ụlọ ọrụ ndị anyị na-ekiri na Anambra steeti. Ọ naanị ya nwere ike ịma ma nke ọ bụ eziokwu, maka na ebe ahụ bụ isi mmiri ebe ozi na-esi. Tupu ozi esi ebe ahụ gbadata ruo anyị aka, ọ na-egbu oge, mana ọ ya nwa ọ ga-akakọwa ma gbatịala oge elekshọn a ruo echi. Mana ka ọ dị ugbu a na-agbatị ya eruo echi, ọtụtụ n'ime ndị polling unit n'ebe a akagbuchala ballot papers ndị nke a na-eyuzu, ndị nke a na-atụ ha atụ. Ha akaala ya ihe ugboro abụọ. Ọ dịkwaghị m ka ballot paper ndị agha enwere ike ijikwa ya tụọ vootu ọzọ n'ihi na akagbula ya akagbu. Ọzọkwa ma ile anyị ga-ahụ ndị nke aka na-akagbu nke ha ugbu a. Ile anya gị hụ na ndị nke aka na-akagbu nke ha. Ọ bụrụzie na isi na n'ime elekshọn a n'ọzọ echi, ile anya gị hụ ndị a na-akagbu ya, elezie ihe a ga-eji atụ ballot prayer by election ebe a kagbuola ballot papers ndị a niile. Ya bụ amaghị m maka ya bụ akụkọ. Onye nta akụkọ anyị nọ na isi ụlọ ọrụ INEC n'Awka, onye nwa ga-aka wee kọwaa gbasara nke a. Ọ dị mma, daalụ nne maka akụkọ nke na-ewetara anyị. Onye nta akụkọ anyị nọ n'Igwe dị mma primary school Amod. Kela mpụtara ntuli aka si polling unit dị iche iche na Amawbia na RAC Center dị ebe ahụ ka anyị wee buru ya bụ mpụtara wee gaa n'okpuru ọchịchị ebe a ga-anọ wee buruzie ya wee gaa n'isi ọrụ ndị INEC. Okwu Bivas ọ ka a ga-esi wee kwuo okwu Bivas a ka ọ hapụ ịdị na-agbaka na ntị, maka na agbanyeghị ndị ọzọ niile chere ntuli aka mgba ndị mmadụ chere na ndị mmadụ agaghị apụta maka nchekwa maka ọnọdụ asịsị nọrọ n'ụlọ, mana ndị mmadụ gbalịkwara pụta, ọ bụrụzie n'aka ndị INEC ka o si wee wụọ n'ala.
ihe nke a ọ nwekwara ka o si wee na-ada na ntị maazị Ezuoke akwere ahụ ihe anyị na-ahụ maka gbasara ebe ọ bụ naanị mmadụ anọ mere ntuliaka otu pati nweta mmadụ abụọ pati ndị nke ọzọ ekezie mmadụ abụọ fọrọ ọnụ kedu ka isi hụ ihe nke a nna asị na Okeke nwaanyị dịkwanụ ntị njọ na aya atụkwasị ego niile a na-ekwu bukọsịa ihe niile a na-eme rezicha hope ndị mmadụ o wee bụrụ na ndị mmadụ pụta apụta o wee bụrụ na sọsọ mmadụ anọ alụmma amara etu a esi kwuo ya bụ onye ukwu ịtọsi ihe m ekwu na ya bụ na ya bụ ife kalịkwa akali mana ihe agbamume dị na ya bụ na o nwee ebe ọ gara ọfụma mana ebe ọ gara ọfụma ndị mmadụ ga-asịzi ọ na bụzi ọ gazialụ ụlọ ụnụ tụọ anyị nwa na onwe anyị abịalụ nkili maka na ha nwere onwe ha nwekwara onye ha chọrọ ịtụnye elu ebe ndị ọ gara ọfụma nwere ike ọ bụrụ onye ọbụla n'ebe ka fa chọrọ ịtụnye ndị INEC ga-amarịrị ihe emere ọ bụrụ na nwee mbọsị ọzọ a ga-ewepụta nke ewepụta ka e wee tụzuzie ya bụ mbinye aka amalụ ọ bụkwanụ nnọọ na amụrụ m abụrụ m ndị INEC mana iche na anyị ga ntuli aka iche na ọ ga-ebi n'ụlọ ikpe etu ihe a si aga etu o si bụrụ na ọtụtụ ndị mmadụ a na-atụbeghị ọtụtụ ndị mmadụ aka na-echekwa ka ha tụọ ụfọdụ ndị mmadụ pụtasị na mkpịsị aka nke afọ ha ya ichere na emecha ihe a niile agawakwa ụlọ ikpe etu esi aga ya ọ ga-adị m ka ọ bụrụ na enebala anya ihe a na-akpọ registered voters na nebakwala anya mmadụ one tụrụ atụ maka na ara eji ụlọ ikpe ka ọ bụrụ na a na-eje o depend the margin the in between ka m ga-eji wee ọ bụrụ na tupu m ahụ ya enweghị m ike ikwu ma ha ga-eji ụlọ ikpe ma ha agaghị eje maka na o nwere onye ga-abụ ọ bụrụ na imelie mmadụ ma onye bụ imeli mmiri nwebe ya bụ ojebe kọt ọ bụrụ mmadụ imebi onwe ya ndị ikenye ji ekwu na ọ bụrụ na ekpesikwa n'ikpe si emezina apil maka emebe apil ọ bụla ipili eziokwu ọ dị mma daalụ nne maazị Ezuoke ihe na-esonye anyị na mgbasa ozi anyị na-ewetara gị maka ntuliaka afọ 2021 ọkwa gọvanọ Anambra steeti anyị nọ na ya bụ mgbasa ozi kamgbe ụtụtụ amalitere ya bụ ntuliaka a gara imecha ntuliaka n'elekere 2 nke ehihie mana etu o siri wee gaa ọtụtụ ndị mmadụ ekwebeghị ntuliaka n'elekere 2 nke ehihie mana INEC bịara dọtịkwuo ya bụ ntuliaka sikoro elekere 4 mana n'isi ọfịa ebe Soludo bụ onye na-azọ n'okpuru pati Afgano ebe o kwesịrị ime ntuliaka ka ọ kụrụ elekere 4 emebeghị ntuliaka ọtụtụ ndị mmadụ pụtara ebe ahụ akarakwa wee mee ntuliaka ugbu a ka anyị gakwuru onye nta akụkọ anyị nọ na FCT Ọka kọkwa anyị ihe na-eme ebe ahụ na etu STC Ọka ọgwa anyị ihe na-eme ebe anwa na etu ntuliaka si aga FSTC Ọka kedu ihe na-eme ebe anwa? Okay, ebe m nọ bụ na Federal Science and Technical College dị n'Ọka. Ebe a bụ ebe a kpọrọ Area Collation Center. Ya bụ ebe ndị ọgbanta vootu niile nọ n'okpuru Ọka Ward 6 and Ward 7 ga-abịa mee collation before fa ejebezi ebe a na-akpọ Superac Center. Ebe a nọ ugbu a bụ a na-eche ka ndị niile bụ ndị presiding officers niile jelu polling units ya bụ ọgbanta vootu dị iche iche dị na Ọka Ward 6 and 7 ka ha na-abatazi ebe a n'otu n'otu. Ọtụtụ n'ime ha abatago m ga-egosi anyị ya n'ime ọtụtụ n'ime ha abatago a na-echekwa ndị ọzọ ka ha bata wee sonyezie ha wee bido ma aka bụ malite ha nọ ka na-abata n'otu n'otu wee na-eme ka ahụ ka ihe si eme. Ebe a bụ ime ya bụ area college.
ọ dị mma ya bụ ndị mmadụ onye ka a na-eche ugbu a kpọmkwem ị na-anụ olu m ihe a na-eche bụ ka ndị ọzọ mana ọ ka hụ mma na ndị ha hụrụ anya ka ha ka jirigodi ha malite ọ dịkwa ka netwọk emeregokwa ihe ngwa nsogbu n'akụkụ ebe ahụ ihe ma ya bụ na si ebe a onye ga netwọk ya dịkwa ka ofewala isi efe mana anyị ga-agbalịkwa ka anyị kpọghachite gị azụ ka ịgwa anyị etu ya bụ ihe si aga na anyị na-anụ ihe na-ekwu ugbu a oke dịka ajụjụ eji onye si ebe ha ka na-abata netwọk gịnị ka anyị ga-eme gị netwọk anyị anaghị anụchakwa ihe ị na-ekwu maka netwọk na-abụ ọdọbata gị ọdọpụkwa gị ọ dị m ịka nọkwa na BBC News Igbo mgbasa ozi a bụ maka ntuli aka ọkwa gọvanọ Anambra steeti afọ 2021 dịka anyị na-ahụ ka ihe si aga mgbasa ozi anyị malitere kamgbe ụtụtụ ihe na-apịachizi nwayọọ nwayọọ emechala ntuli aka n'ọtụtụ ebe dị iche iche agụkọla vootu ọ bụrụ na isoro anyị ị ga-ahụ otu polling unit anyị gara n'Amawbia ebe ndị mmadụ ji obi aṅụrị soro ndị INEC na-agụpụta mpụtara vootu ha tụrụ n'ebe dị iche iche o nwekwara ebe aka na-atụ vootu maka na ị mara na etu ndị INEC siri kwuo ndị ọbụla bịarala tupu elekere 4 akụọ bụ oge ya kabiri ịtụ vootu ga-atụrịrị vootu ya bụ ndị niile bịara oge tupu elekere 4 akụọ ka a na-eche ka ha tụọ vootu na Isuọfịa ebe onye na-azọ ọkwa gọvanọ na okpuru pati APGA bụ Chukwuma Charles Soludo kwesịrị ịtụ vootu aka na-echekwa ka igwe eji eme ya bụ ntuli aka rụwa ọrụ ebe ahụ nwayọọ nwayọọ ka anyị hụrụ ọ malitewe ịrụ ọrụ mana dịka ọ kụrụ elekere 4 erubeghị kpuru mmadụ ole na ole tụrụ vootu ebe ahụ anyị ka ga-alaghachikwa azụ ka anyị mara ma ọ mechala tụọ vootu maka na dịka o si kwuo na ha ebutela ọkụ bute oriọna debe edebe na-eche mgbe ọ bụrụgodị n'ime abalị ka ha ga-atụ vootu mgbe ọkwụ na o jiri bie ha abịala bụ na ha abịala ha ga-atụrịrị vootu taa etu aka o si eme na ntuliaka 2021 nke ọkwa gọvanọ Anambra steeti ka anyị gaa na onye nta akụkọ anyị nọ na civil society situation room n'Ọka ka ọ gwa anyị ihe ha na-anụ na ozi ha na-anata n'aka ndị nọ ebe dịgasị iche iche gịnị ka anyị na-ahụ kedu ozi na-anata maka ya bụ ntuliaka na-aganụ dịka a na-achị mpụtara na-apụta imeela nke ọma anyị nụrụ ọtụtụ ihe na civil society situation room ebe a ọkacha kepụ ndị mmadụ na-ezite ozi ebe a na-enwere ebe eburu akpati ga-atụ vootu gbaa ọsọ enwekwara ebe nke a nụkwara na enwere na onye ji akọngwa eji atụ vootu kwarịa gbaa ọsọ mana ndị civil society situation room kpọrọ ndị otu ha n'ebe ahụ ka ha nwee ike kọwaa ma nke ahụ bụ isiokwu maọbụ asị ndị a kpọrọ enweghị ike ikwuta maọbụ eziokwu ma asị mana nke ahụ bụ ihe ha na-akpọ citizens report ya bụ nke ndị mmadụ ji aka ha zite ha na onwe ha enweghị ike ịchọpụta ka ọ dị ihe ọzọ anyị chọrọ itinye anya eze nwaanyị bụ na ịma na mgbe Soludo na-ekwu okwu nwebe o siri tụọ aka ọ dị ka netwọk dịka ọkụkụla gị mana ihe ị na-ekwu dị anyị oke mkpa ọ bụrụ na ị ga-alaghachite azụ ka ịgwatọkwa anyị ha anyị na-ekwu kedu nke bụ na eburu akpati eji atụ vootu wee gbapụ ọsọ BBC Igbo nwekweghị ike ikwu ebe ihe nke a mere mana anyị na nwaanyị ga-esi
imi n'ala mara ka anyị nwere ike ịchọpụta ebe ụdị ha mere. Etu a ka anyị ga-esokwa ndị civil society situation room anọ n'Awka ka ha sie imi n'ala mara ka ha ga-achọpụtakwa ebe ha mere kpọmkwem mara ka ọ bụrụ eziokwu maka na ihe anyị na-ahụ n'oge a bụ na a na-enwe ndị bụ citizen journalist a na-ekwu okwu ya mana okwu ụgha na-adịkwa anyị mara nke bụ eziokwu mara nke bụ okwu ụgha mana ihe anyị hụrụla ugbu a anyị ahụbeghị ebe nke a mere anyị nwekwe n'ike ikwu kpọmkwem lee na nke a mere maọbụ na o meghị maọbụ na lee ebe o mere mana anyị ga-eme nchọpụta mara ka ya ga-enweta maọbụ na o mere ka ọ bụ na o meghị. Dịka nakwa na BBC News Igbo anyị nọ na mpaghara dị iche iche na Anambra steeti na-ewetara gị mgbasa ozi etu ntuliaka ọkwa gọvanọ Anambra steeti nke afọ 2021 si aga. Anyị agaala Amaobi, anyị agaala Abagana, anyị agaala Isuọfịa, anyị agaala Ụga, anyị agaala Nnewi, anyị agaala ebe dị iche iche Ọnịcha na Anambra steeti iji gosi gị na ya bụ ntuliaka na ọ gara nke ọma. Otu ihe ndị mmadụ na-ekwu bụ na agbanyeghị itigbuo zọgbuo na ihe niile dịka ọ gara ichere ntuliaka aka mgbe ndị mmadụ pụtara ụfọdụ ebe ndị mmadụ apụtaghị nnukwu maka na anyị na-ahụ ebe ọ bụ naanị mmadụ anọ bụ ihe tụrụ vootu mana agbanyeghị na ndị mmadụ pụtara nsogbu ha nwere karịa bụ nsogbu igwe ndị INEC ji wee na-arụ ọrụ mana ihe ọ pụtara ndị INEC si n'elekere 2 kwesịrị ịtụcha vootu wee dọtịa ya ruo elekere 4 kepụkepụ a na-anọ bụ na o nwekwara ike ọ bụrụ na a ga-adọtịkwuola ịtụ vootu a maka ndị bivas a na-ekweghị ka atụọ vootu. Nke ahụ anyị amachaghịkwa ka ọ bụ eziokwu maka na onye nta akụkọ anyị nọ na igwe dị mma primary school gwara anyị na ndị na-ebe ahụ akagbuchala vootu nke fọrọ afọ akagbuchala ballot papers nke fọrọ afọ ya bụ akwụkwọ eji eme ntuliaka ha kagbuchiri ndị a na-ejighị eme ntuliaka. Nke ahụ pụtara na nke ahụ enweghịzi isi agaghị ejirizi ya mee ntuliaka ọzọ. Ọ bụrụ na asị ka adọtịa ya bụ ntuliaka kedụzi akwụkwọ ntuliaka ha ga-eji mee ya bụ ntuliaka? Ihe ndị a bụ ihe ajụjụ ndị mmadụ na-ajụ, ihe ndị a bụ ihe dị ndị mmadụ n'uche. Anyị ga-agbakwa mbọ hụ na anyị gara n'ebe a na-eme mkpokọta ebe a na-achịkọta vootu dị iche iche na mpaghara dị iche iche hụ etu ịgụ vootu a si aga. N'igwe dị mma ahụ ka anyị hụkwara na rack center bụ ebe a na-ekpokọta vootu abịa denye ya ebe onye INEC na-apịnye vootu agụkọrọ na polling unit dị iche iche ekputere ebe ahụ ebe ọ na-apịnye ya n'igwe kọmputa na-eme ka o mee ya ka ọ gbago n'ikuku na pọtal nke a na-akpọ pọtal ndị INEC ebe onye ọbụla nọ n'ụlọ maọbụ onye ọbụla ji akara pọtal ahụ ga-enwe ike hụ ya ka ya bụ vootu na-aga na pọtal. Nke ahụ bụ otu mgbanwe emere na ntuliaka nke pụtara na ọ bụrụ na BVAS enyeghị nsogbu na ndị mmadụ niile mere ntuliaka etu o si dị ha n'uche emechaa ya bụ ntuliaka na ị ga na-ahụ ya kpọmkwem dịka ọ na-agbago dịka a na-apịnye ya ị na-ele ya edenye ihe ọbụla bụ pụtara ọ na-aga n'ụlọ ndị INEC ị na-ahụkwa ya ka ọ na-aga ịrụzie na nke ndị INEC ebe a ga-ekpokọta ihe niile ọnụ anọrọ ebe ahụ gbakọzie ihe ị na-ele anya ọnwụghọzi ihe edere n'akwụkwọ maọbụ ọnọkata ihe edere n'akwụkwọ agbanwe. Etu a ka ọ dị na ntuliaka afọ 2021 nke ọkwa gọvanọ Anambra steeti ka anyị na-ewetara gị mgbasa ozi ya na BBC News Igbo. Ugbu a ka anyị gaa na FSTC Awka ebe anyị nọbụ mana netwọk dịka ọkụpụrụ onye nta akụkọ anyị. Ị na-anụ olu m ugbu a ị laghachitela azụ? Ana m anụ olu gị. Biko gaa n'ihu. Ana m anụ olu gị dịka nsi ekwu tupu m pụọ anọ m na Area Collation Center dị na Federal Science and Technical College dị n'Awka bụ Area Collation Center ndị Ward 6 and 7 dị n'Awka na-anọ ekpokọzi result mpụtara ntuliaka ọchịchị niile emere na ọgbanta vootu niile dị na ya bụ wọdụ abụọ. Dịka nsikwu mgbe anyị malitere mgbe ahụ anyị bịara ebe a ka ọtụtụ ndị presiding officers bụ ndị nọ na
ọgbanta vootu dị iche iche na-abata n'otu n'otu mana ugbu a anabatachara ndị na-anọchite anya pati dị iche iche ha batacha wee binyekacha aka n'akwụkwọ ka wee malite wee lebazi anya ihe na-eme. Ọ bụ na ige ntị na okwu onye nọ n'isi ya bụ Collation Center na-ekwu ugbu a, ọ na-akpọbata ndị pati ahụ n'otu n'otu. N'akụkụ a ka Collation Officer nọ wee na-edubatazi ndị presiding officers na wọdụ dị iche iche. Ndị presiding officer nọ n'akụkụ ebe a, ị na-anya ifu saịdị n'akụkụ ndị presiding officer nọ wee na-ahazi akwụkwọ ha. Ebe a ka Collation Officer nọ wee kwue na ọ bụrụ na akpọcha ndị isi ndị na-anọchite anya otu ndọrọ ndọrọ ọchịchị ya bụ pati dị iche iche ka ha batacha n'otu n'otu, ha wee kpazia ndị presiding officer ha wee deba na otu n'otu ka ha wee tinyebezie mpụtara ya bụ risọt enweta site na ọgbanta vootu dị iche iche ha nọ na ya wee lekọta ka ntuliaka ọchịchị si gaa. Ọ dị mma, ya bụ mpụtara ha na-etinye ọ bụ ebe a ka ha ga-etinye ya n'igwe kọmputa mbụ ka etinye obere ebe ha ga-etinyebụla ya na rack center ha. Ebe a bụ area Collation Center dịka nsi kọwa. Ọ bụrụ na ị na-anya ị ga-apụta Collation Center, Collation Officer n'ebe a nyanwa ga na-edeba ihe ha ji, onye nke na-enyere ya aka a na-eti n'igwe kọmputa wee na-aga, mana ha kabeghị malite ka ịhụ ka ya bụ ihe ga-esiga. Ọ bụ ka bụ ndị na-anọchite anya otu ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche ka aka na ndị na-anọchite anya otu ndọrọ ndọrọ ọchịchị ka nọ n'ezi ebe ha nwa nọ n'ime na-ewere nwayọ nwayọ wee na-akpọbata ha n'otu n'otu. Ọ dị mma, biko nọrọkwa ebe ahụ maka na ọ ga-amasị anyị ka anyị hụ etu esi achịkọta ya bụ vootu si n'ebe dị iche iche ka anyị mara etu o si aga tupu anyị aga na ebe dị iche iche. Biko ọ bụ na o nwere onye ga-agwatụ anyị okwu etu ntuliaka si wee gaa n'ebe ha si wee pụta. Because okay, akụkọ anyị nọ na civil society situation room ka ọ gwa anyị ihe na-emenụ tupu netwọk akpọpụ ya. So eze nwanyị dịka anyị si ekwu tupu netwọk anapụ anyị okwu n'ọnụ, anyị ga-anyoba anya ịma na mgbe Soludo na-ekwu okwu o nwere ka o si wee okwucha ihe ka ọ pụta ihe na ọ dị ka anya bụ ihe na-eme ihe netwọk a ọ kacha njọ na nke ya maka na nke ndị ya na ya na-azọ ebe nke ha na-aga nke ọma. Anyị chọrọ ka anyị neba anya na ozi ndị civil society situation room nwetagoro na mpaghara ebe ahụ ọ nọ bụ ebe Anambra South ya ebe Agụata Isiofia ebe ahụ na ka anyị marụ ka ọnọdụ dị ebe ahụ. O nweghị ihe wuru mere n'akụkụ ebe ahụ, kedu ka ihe si nọrọ ebe ahụ? Onye civil society situation room ga-akọwara anyị kwesịrị. Nna biko tụpenye anyị azụ. Site na senatorial zone ịtọ nọ na Anambra steeti, kemgbe anyị na-enye anya ozi ndị anyị natara site na Anambra South nke nwere ihe ala Nnewi South, Nnewi North, Ekwusigo, Agụata, Urumba South na North n'ime ya. Kemgbe anyị na-enye anya ozi ndị anyị natara site na ihe ala ha mere ka anyị mara, ndị ọrụ anyị mere ka anyị mara na site na oge 7 AM bụ mgbe ntụga vootu bidoro na ahụghị ndị ọrụ INEC site na 7 AM wee ruo 9 AM bụ mgbe ha bidoro ịbata, mgbe ọrụ bidoro na PUs anyị na-enwe na ihe ala. Mana site na akara
dị ka ya na igwe okwu ya na-agbagharị mana anyị na-anụkwa ihe ọ na-ekwu nke ọma. Ọ bụrụ na ọ ga-ahazigharị igwe okwu ya ọfụma ka anyị nwee ike ka ọ hapụ ịdị na-adapụ ya na ntị ka o nwee ike na-anụ ihe anyị na-ekwu nke ọma. Mana ọ na-akọwara anyị ozi ha nwetara site na ndị nọ n'ime obodo dị iche iche, ndị ha zipụrụ nọ n'ime obodo dị iche iche gara leta maka ntuliaka, ozi ha nwetara oge amalitere ntuliaka n'ebe ha nọ na oge ntuliaka bibi na ozi dị iche iche gbasara ya bụ ntuliaka. Anyị ka ga-alaghachikwutekwa ha azụ maka na ọ bụ na BBC News Igbo. Maazị Ezuka Ikanọpịa. Maazị Ezuka, anọ m ya. Anyị nọ na ụlọ ọrụ isi ụlọ ọrụ ndị INEC dị na Ọka, Anambra steeti. Unu na-anụ m ugbu a? Tupu anyị aga na Maazị Ezuka, onye nta akụkọ anyị nọ n'isi ụlọ ọrụ ndị INEC n'Ọka ugbu a. Biko gaa n'ihu gwa anyị ebe ị nọ na ihe anyị na-ahụ. Ọ dị mma. Ihe unu na-ahụ ugbu a bụ ụlọ ọrụ ndị Independent National Electoral Commission dị na Ọka bụ isi obodo Anambra steeti. Dịka anyị si wee na-egosi unu kamgbe na ya bụ mkparịta ụka onye isi ya bụ Resident Electoral Commissioner bụ Nwachukwu Ọjị na ndị nta akụkọ nwere, ya bụ mkparịta ụka nke izizi emere ya na ka o jichara ọkara gacha elekere 2 nke ehihie. Maazị Nwachukwu Ọjị wee kwuo sị na a na-atinyekwu awa 2 n'elu nke emere eme na ndị na-enweghị ike ibinye aka n'akwụkwọ maka nsogbu ya bụ akụrụngwa kpọrọ BVA na ihe ndị ọzọ na a ga-adọtikwu mgbe a ga-abinye aka n'akwụkwọ ewetinye awa na-abụ. Ugbu a ihe dịka mkpụrụ minit ole ma ole gara aga, ya bụkwa Nwachukwu Ọjị gwara ndị nta akụkọ na nsogbu ahụ bụ ihe ahụrụ na nke bekee na polling units ka dịkwa. Ya mere ndị INEC ji wee sị na ha na-adọtikwuzi si onye ọbụla nwere ike ibinye aka n'akwụkwọ bịakwa binye aka n'akwụkwọ. Ndị nta akụkọ jụkwara ya ajụjụ wee sị ọ pụtara na ya bụ mbinye aka n'akwụkwọ ka ga na-aga n'ihu ruo echi ma ọkwa na nwanne echi, mana ihe ọ sara bụ na ọ bụ ha nwa bụ ndị INEC ga-ejizi obi ha mara ma ndị chọrọ ibinye aka n'akwụkwọ ha nche binyechala aka n'akwụkwọ. Naanị mgbe ahụ ka ha ga-akwụsịsị ya bụ ihe. Wee bụrụ ya na ọtụtụ ndị mmadụ ghọtara na ihe o kwuru bụ na ya bụ mbinye aka ka ya bụ BVA nwere nsogbu n'ebe ha nọ ka nwekwara ike ịpụta wee binye aka n'akwụkwọ. Mana ka ọ dị ugbu a, ya bụ nwa amadi Nwachukwu Ọjị gwakwara ndị nta akụkọ ha ka nọrọkwa ji na ya ga-abịakwa gwa anyị okwu ọzọ ihe dịka 1 awa na-abịa. Okwu ahụ ọ ga-agwazi anyị ga-ekwuzi ma a ga-ebutewezi akwụkwọ ndị emere eme ka ya bụ ntuliaka a ga-ekwuzi kpọmkwem na ọ ga-ebidokwazi gabakwa n'ihu echi. Ọ n'Ọka bụ isi obodo Anambra steeti ka anyị si wee na-ewetara unu ya bụzi. Daalụ rinne n'ozi a. Ọ bụrụ etu m si aghọta ya, ọ pụtara na ntuliaka ka ga na-aga n'ihu ruo mgbe ọbụla ha si kwụsịzie ya. Mana ajụjụ m chọrọ ịjụ bụ na mgbe anyị na-ahụ ihe anyị hụrụ n'ụfọdụ ebe bụ na emechala ntuliaka a na-akagbuzi ballot papers ndị fọrọ nụ etu iwu siri kwuo na nke ọbụla a na-ejighị eme ntuliaka si kagbuo ya. Ọ bụrụ na asị ndị na-enweghị ike itinye akụkụ akwụkwọ ọzọ, kedụzie ballot paper ha ga-eji tinye n'ụdị ebe ahụ? Dịka ya bụ onye isi ndị INEC si wee kwuo, Maazị Nwachukwu Ọjị, ọ sị ihe ndị ahụ ya ga-eji wee mee ya bụ ntuliaka na ọrụ ha bụ ịhụ na onye ọbụla bụ onye nwere ike ibinye aka n'akwụkwọ na netwọk akwapụkwala onye nta akụkọ anyị. Mana ọ bụrụ na ị na-anụ olu m, ajụjụ ọzọ, ọ bụrụ na mgbe Maazị Nwachukwu Ọjị ga-agba unu ajụjụ ọnụ ga-agwa unu okwu ndị nta akụkọ, ihe ọzọ dị mkpa ka ị jụọ ya bụ agbanyeghị na akagbuchala ballot papers fọrọ ọnụ, kedu ka ndị mmadụ ga-esi mee ntuli aka? Ihe ọzọ bụ ndị divas a na-ahụ ezi aha ha chaa mana ka chọọ ime ntuli aka, gịnị ka a ga-eme ha? Kedu ka ha ga-esi mee ntuli aka nke ha
bụ na ha pụtago apụta aha ha dị na ndị edenyere aha ha dị na aha ndị INEC bipụtara mana BVAS gwere ahụ ha gịnị ka ha ga-eme na emechaa ọ bụrụ na ị nụrụ ihe m kwuru ọ dị mma echeghịkwa m na ọ nụrụ ihe m kwuru mana ọ bụrụ na ọ laghachite azụ anyị ka ga-ajụkwa ya ajụjụ ahụ ka o nwee ike jụọrọ anyị onye isi n'otu na-ahụ maka ntuliaka bụ INEC nke Anambra steeti Nkwachukwu Ọjị ka o nwee ike jụọrọ anyị ajụjụ ndị a maka na ajụjụ ndị a bụ ajụjụ ndị mmadụ n'echiche gbasara ya bụ ma ndọtị ya na-adọtị ma dọtịrị ya ma dọtịghị ya dọtịa ya ruo ụbọchị ole ruo oge ole aka a na-adọtị ya mana etu a ka ihe zikwa wee dị na ya bụ ntuliaka a na-eme gbasara na Anambra steeti tata anyị ga na-ewetara gị ihe ndị na-aganụ ile anya ịhụ na anyị ka nọkwa na Anambra anyị ka bụ igweregwe ọ dịkwa ka chi ya na-achọzi ijilete nwayọọ nwayọọ anyị malitere mgbasa ozi ya kamgbe ụtụtụ chi na-achọzi ijilete nwayọọ nwayọọ ụfọdụ ebe anyị gara agụchala vootu ụfọdụ ebe aka na-achọ ibido tụwa vootu mgbe ọ na-akụ elekere 4 ebe dịka Isuọfịa ebe onye na-azọ n'okpuru pati abga bụ Charles Soludo nọ eme ntuliaka aka na-achọ ibido ugbu a ka anyị gaa na isi ụlọ ọrụ ndị INEC na Ọka Anambra steeti ka anyị otu onye gagharịrị wee leta ntuliaka mara ihe ọ fụrụ dịka ọ gagharịrị wee leta ntuliaka nke a na-akpọ ndị election monitors ka anyị hụ ihe ọ ga-agwa anyị. Ọ dị mma ị na-anụ ihe m na-ekwu? Anụ m ihe na-ekwu. Ọ dị mma biko gwa anyị ebe nọ na ihe ị hụrụ na dịka unu na-agagharị maka ya bụ ntuliaka. Aha m bụ Ugochi ehi ahụrụ ike ebe anyị nọ n'oge dị ugbu a ebe ndị INEC Anambra steeti na ọfịs ha ebe a ka anyị nọ kịta oge anyị nwere ihe ndị oyibo na-akpọ press conference ebe onyeisi ndị INEC Anambra steeti bịa gbagasị anyị ihe na-eme na ọdụzụ ihe ndị ọ gụpụtara ọ sị na ofu n'ime ihe ndị nyere ha nsogbu taa ihe ndị oyibo na-akpọ logistics nke gụnyere ndị ụgbọala ga-ebugharị ihe ọrụ anụnwa iji wee rụọ ọrụ wee gagasịa ma ọ bụrụ na ebe a na-akpọ ihe ala lokal gọọmenti ka a bịara ndị niile onye nwere ike ibupụta moto asaịn kago ihe oyibo kpọrọ kọntrakt mana onye ahụ ekwero ibupụtazi moto ya ọsọ na moto ya na-aga agbụ ya ọka ndị agba ya ọkụ na ọya na ọ ga-ada ogbenye na imetụta anya na kọntrakt ọsaịn na INEC ịkwụghachi ụgwọ nwere ike ruo afọ 2 andọrụ afọ 2 ahụ ya bụ na ọ ya ada ogbenye for afọ 2 o mee ya o wee jụ ya ebupụta moto ya nke a metụta ndị INEC oge ọ dịka na asọbụ nyawawa ihe mgbe ọ gwara ha ego n'ọzọ a ga-akwụ ya o wee tinye ndị INEC anara 300% n'ihe ihe na ha kpakọtara ndị INEC kwetekwasị oke ngwa ka akwụkwọ m na-eme ihe onye a ka a na-agazi ndị youth corps kwesịrị service mba na ha ya agazikwa na INEC ga-etinyekwara ha ego ugboro 4 n'ihe ha kwetere na ha ga-akwụ ha ebe ọ na ha kwesịrị ebe mmadụ nọ wee rụọ ọrụ n'ezie si na mmadụ ebe a ga-arụ ọrụ iji wee ebe ọ na ọ dị ga-echọ na ha ga-enye ha ego ugboro 4 ihe ha kwesịrị ha na ha kpara na ha ga-enye ha so ihe niile ndị a ka anyị bịazi ọ na-akọwara ihe mere ọtụtụ ebe dị iche iche okwukwe maka ide mmiri South ebe ndị bughara ihe eji aga ọrụ n'ụzọ mana ihe niile ndị a bụ ihe ha nwa na-akọwa ụcha nsogbu ha nwere ka a na-aga nyanwa ọrụ. Ọ dị mma mana otu ihe anyị chọrọ iji ya ịjụ bụ kedu ihe o kwuru na ọ ga-emezi ebe ndị akụrụngwa eji atụ vootu na-erughịzi gịnị ka a ga-emezi ha kedu ọ na ha agaghị atụzi vootu ka ezi ụbọchị ha ga-atụ nke ha Ugochi ọ dịkwa
Ugochi ọ dịkwa ka Ugochi netwọk akụpụrụ Ugochi mana ọ bụ na ọ laghachite azụ ọ dịkwa mkpa ka ndị INEC saa ajụjụ a ndị ebe ndị a akụrụngwa vootu na-eri ha nsi gịnị ka a ga-emezi ha ọ bụ eziokwu na ha si na logistics bụ nsogbu ha mana o so na ihe ndị bekee na-asị na ha kwesịrị ime contingency plans ma ọ bụrụ etu esi asị ya na bekee maka na ọ bụrụ na planụ nke mbụ agaghị nke ọzọ aga maọbụ nke ọzọ maọbụ nke ọzọ maọbụ nke ọzọ maka na ihe a bụ agba ebiri kemgbe afọ ole na ole gara aga ihe abụghị ihe mberede ọ dahụ ha mberede cha dịka maazị Ezeoke siri wee kwuo ihe abụghị mberede ya bụ ọ bụghị taa ka ekwesịrị ịmalite tinye anya mara onye a ga-akpọta ga-ebu ngwa eji eme ntinye aka ọ dị mma ka anyị laghachi azụ na area collation center ka anyị mara ihe na-eme ebe ahụ ndị amalitela ịkpọkọ vootu ndị mmadụ si polling unit dị iche iche gịnị na-emezi kịta ha amalitego akpọbago ndị presiding officers ọgbanta vootu dị iche iche ha na-abata n'otu n'otu ebe a nọ bụ ebe dịka m si kwu na mbụ ha nọ n'akụkụ abụ ndị presiding officer ebe collation officer nọ n'akụkụ wee na-achịkọba ihe pụtara na ya bụ ntuliaka ọchịchị a na-akpọ ha otu n'otu otu n'ime ha bụ onye na ugbu a ị ga-ahụta onye kwụ otu wee na-egosi ihe a na-eme wee na-edeba pụtara ya bụ ntuliaka ọchịchị nke ochichi nke na-pụtara ọ bịadozicha akwụkwọ ya ma wee wechara ihe dị na ya ma wee bụ onye ọzọ ebe ahụ ka anyị nọ ugbu a ọ dị mma etu ya bụ ihe si aga ọ bụkwa ihe were anya ka ọ bụ ihe a na-ekpuchi ka ọ bụ ihe nwere ewu na ọkụkọ anya o nwere ya na-ekpuchi ịfụ ndị na-ama njakịrị n'ime ahụ ma ndị na-akpa nkata ha ncha bụ ndị na-ahụ maka otu pati dị iche iche nke bụ pati ejenti anwapụ ihe nọkwurucha na-enene ka ihe si aga ebe a na-emepụta ya ebe a o nwere onye na-akwụsị mmadụ ịkụ ka ihe si aga ndị ọrụ nchekwa nọkwa ya wee na-enene ka ihe si aga ebe a ebe ka a na-edeba ọ bụrụ na ị ga-aga nso ka anyị hụ ebe ha na-edebanye ya bụ vootu ha na-ekpokọ maka na ihe ha gwara anyị bụ na ha ga-esi na-edebanye ya n'igwe kọmputa a na-edeba onye nkeji ọ bụ na ị na-anya ebe a ka ha si ọ bụ na anyị ga-abụ onye nkeji igwe kọmputa ga-edeba ya bụ aha onye nke ọzọ gwara aka nkịtị ya na-edekwa n'akụkụ ebe ọrụ na ha ji ihe na-aba alụ ọrụ nke edebe na onye igwe kọmputa ji nke ya onye nke ọzọ ka nke ya wee na-edebanye aha ọ dị mma dalụrụ nne ịhụkwara n'etu o si aga na area collation center dị n'Awka na Anambra steeti ebe a na-ekpokọta mpụtara vootu niile atụrụla na polling unit dị iche iche tupu okporo ya wee gawa ụlọọrụ ndị INEC na ebe a ga-eme steeti collation na ya bụ ntuliaka emere taa ọtụtụ ihe agaala na ntuliaka taa a na-ugebirila na mgbagbu mmadụ ndị tụrụ vootu akụchala wee laa INEC ka na-ekwukwa okwu maka ndị ebe ndị akụrụngwa eji atụ vootu erughị dịka ihe ala mgbe anyị gbara otu onye sonyere anyị taa ajụjụ ọnụ bụ Nze Oyi o kwuru na be ha na Ogbunike na akụrụngwa eji atụ vootu eruteghị ebe ahụ chacha INEC ka na-ekwukwa na ndị a ọ na-eruteghị ihe na o nwere ka esi wee gba nwanne na egbe ndị ya ji wee fepụrụ na ihe ndị ahụ eruteghị na ụgbọala logistics nke nwa ji wee bụrụ nsogbu ha wee na-ekwu na ihe ha abụghị ihe mberede ha kwesịrị ihibe ụzọ dị iche iche ha ga-eji wee hụ ụdị ha emeghị mana o mechara eme wee bụrụ ya na a na-ele anya na ndị INEC ga-agwa ndị nta akụkọ okwu n'oge na-adịghị anya ka anyị mara ma o nwere ihe a ga-eme ndị a ka ga-emecha mee ntụliaka nke ha ụbọchị ọzọ aka ga-eme ya taa ndị BVAS bụ igwe eji eme
eji eme verification or accreditation ndị ọ na-ahụghịkwanụ kedu ihe a ga-eme ha ka ga-ebu ya bụ ntuli aka ga-adọtịkwa ya. Hello, Mazi Ezoke, we're coming to you. Okay. Is off? Can you put it up so I can hear? Okay. Mazi Ezoke, I don't know if you heard me, but we're coming to you. Yes, I am. Isi ndị INEC Anambra steeti ga-asa ajụjụ ndị a. Mana ugbu a ka anyị gakwuru Maazị Ezoke Njenje. Ị na-ahụ n'ihe na-emenụ ndị INEC si na logistics. Biko kedu ka isi hụ okwu logistics a ha na-ekwu ugbu a? Maka na a sị na ọ bụrụ ihe mme ha anaghị enwere ihe ha ga-ebute ya n'ebi ya. Kedu ka isi hụ ya bụ ihe a ha na-ekwu? A sị na ọ bụ logistics mere na akụrụngwa eji atụ vootu erughị n'ụfọdụ ebe dị iche iche. Ịma na asị na akakwanụ mma n'elu oyibo. So ọ bụ na akpọ ya logistik ọ na-ada kororom ka na-ata aka inu. Mana ọ bụrụ na ị nebala ya anya ọfụma inwe ike ịghọta na ọ bụrụ etu ya bụ ihe si ada ka o si atọ. Nweghị etu ọzọ anyị ga-esi mee ya. O were onye ọbụla anya na mgbe INEC tinyelu ego ha ga-eji mee ya bụ elekshọn. Nwekwanụ mgbe gọọmenti enyeghị ha ego ha ji wee mee ya. Ịbịazi na-anụ na transporter onye kwesịrị ibu akara igwe eji atụ vootu na sizi na na a ga-agbara ya moto ọkụ na si nyekwuo ya ego karịa ihe enyere ya enye. Ọtata ka ya bụ ihe bido. Dịka ụbọchị si dị n'ala Igbo ọ bụrụ ihe bido taa. And onye ọbụla makwanụ na ọ bụrụ ihe bidolu tata o kwesịrị ịma na ya nwe na onwe ya emego ihe ndị oyibo na-akpọ bridge of contract maka na ụdị biznes a na-adị eme na-enwe insurance. So dịka gịnwa si wee jụọ ndị oyibo na-akpọ ya contingency plan. Kedu ihe ndị INEC mere adịghị ama ihe ha ga-eji wee mechie ya bụ ọnọdụ. O nweghị ihe ọ dịghị nke ha mere. Ọ bụzi na olue nke ndị oyibo na-akpọ last minute n'oge ikpeazụ ihe anyị na-anụzi bụ na ihe ga-ebute akara igwe eji atụ ya bụ vootu abịaghị. Kedu ka ndị ogbunike kedu ka ndị uke ga-esi welu na-anụ ụdị ha na onye ga-ebutere ha abịaghị maka na ejikwa gbaa nnụnụ nne ya wee fepụ. Ya bụ akụkọ dịka nsi kwu na mbụ o sigburu udene ọ jọgburu udene sigbuo nkakwụ. Ya bụ Okeke nwaanyị na ọ dị ntị njọ ndị INEC emetaghị ya. Ka m kọwara gị dịka o si aga. Ndị Inter-Society edepụtala ihe ndị oyibo na-akpọ press statement nke ha zitere anyị dịka ugbu a. Ha na-akọwa na ha na-achọ ka a chụọ ndị isi niile nọ na INEC nke kacha nke ndị bụ isi na ICT maka na ihe ahụrụ tata bụ na ma nke gbasara netwọk ma nke gbasara equipment bụ akara ngwa eji eme na nke gbasakwara na ndị ọlụ bụ ndị INEC emeteghị ya n'ọtụtụ ebe e kwuru were isi aka wee tụọ. Amaghị m ma ọ bụ na anụ agwaghị ha ọ bụkwa na a ga-ewere oriọna ma ọ bụ sọsọ isi aka ka a ga-esi wee gba. Mana dịka o si wee dị ihe dị na ya bụ na ya bụkwanụ result na fụ abata ndị mmadụ na fụ eneba anya na-asị na-ekwo ka o si wee na-aga. Ndị INEC kwesịrị ọ bụrụ na a ga-akpọbata ha ebe a ka ha kọwakwarụ ndị Anambra gịnị ka akọkọtara mma ji wee bee n'aka. Kedu ka esi wee gba ndị bụ nnụnụ nne ya ji wee fepụ na ha ga-abịa ka ha gwa anyị ihe merenụ ka etu mmiri si wee ba na ya bụ opi ụgbọgụrụ. Ọ dị mma, daalụ rinne. Ugbu a ka anyị laghachikwa azụ n'ama ọbịa. Ọ dịkwa ka nwere ihe na-eme ebe anwa. Biko gwa anyị kedu ihe aga m alaghachikwute gị Maazị Ezoke. Mana biko gwa anyị onye nta akụkọ anyị nọ n'ama ọbịa gịnị na-eme ebe ahụ ị nọ ugbu a?
nwanne m nwaanyị ebe m nọ ugbu a anyị anaghị anụchakwa ihe na-ekwu anyị anaghị anụcha ihe na-ekwu nke ọma ọ bụrụ na ị ga ị na-anụ ihe m na-ekwu ugbu a anyị anụwala ya gaa n'ihu ndewo asị m na ebe m nọ na Amawbia Community Primary School nke polling unit nke atọ ya ebe a nọbụ na-eme ntuli aka bụkwa n'otu ebe fọrọ ime polling unit atọ nọ n'ime ebe a ugbu a emechala ntuli aka ha nọbụ na-eme na mbụ ihe a na-emezi ugbu a bụ ịgụkọzi mpụtara ntuli aka ọ ihe anyị na-eme ugbu a ndị ọrụ anyị na-akpọpụta a na-ewepụta ballot paper n'otu na-egosi ndị pati agent ka nwee ike mara ma nke ahụ ọ dị mma ma ọ bụ na ọ dịghị mma ọ bụrụ na ọ dị mma etinye ya ebe o kwesịrị ụkwa na ọ dị mma wepụ ya ọ ihe isiri mbụ ugbu a emechaa ya ugbu a na ya ga-esi ịkụghachi ọnụọgụgụ ebe pati ọbụla na ya bụ aka ọ ihe na-emebe anyị ga-ahụ na ọtụtụ ndị mmadụ na-ekwu maka na e nwere obere nghọtahie na nke bụ ezi ya na nke bụ adịgboroja nke na-akpọ valid and non-valid vote. O nwere akwụkwọ ntị awụsara ọ na ndị pati na-akọwa na ụfọdụ si na ọ dị valid ụfọdụ si na ọ dịghị mma ọ bịa ihe na-eme ebe a dịka na-eme ntuli aka n'ụwa onwego ebe ụlọ ụlọ mgbe e nwere ihe dịka ihe ọgbaghara maọbụ na egwu n'ịgwa gị eziokwu mụ onwe m nakwa onye mụ na ya nọ anyị anụbeghị ihe dị otu ahụ na anyị nwere ebe eburu igbe ntuli aka gba ọsọ ma ọ nwere ebe ọgbaghara dapụtara ihe nsogbu anyị kwa ebe niile ndị a gara naanị nsogbu anyị chọpụtara bụ na igwe ahụ ga-eme nyocha adịchaghị mma n'anya ebe ndị na-ekwesị nsogbu ọ dị mma onye nkwuchite ọnụ ndị uwe ojii na Anambra steeti DSP o nwere akụkọ pụtara na ebe ndị mmadụ na-asị na ndị ji egbe wakporo otu unit n'Ekwulọbịa bụrụ igbo egwu otu ha o kwuru hooha na okwu a bụ okwu ha na onweghị ebe ụdị ha mere na Anambra steeti ka m bịakwute gị maazị Ezu Njenje onweghị ebe ị nụrụ na e nwere ọgbaghara dị maọbụ nwee nsogbu na ebe ọbụla dịka ị na-enweta ozi gbasara ya bụ ntuli aka o nwebeghị ebe m ga-asị na m nụrụ nyochara ọ bụla eziokwu dịka isi wee nụ nke mere na Ekwulọbịa mụnwa nụkwara ya mana ọ bụrụ na ndị uwe ojii ọ bụ oke na ọrụ ha bụ ndị na-edo maka nchekwa ọdịmma onye ọbụla ga-apụta sị na onweghị ụdị ihe dị etu a mere ị ga-eji makwa na etu anyị si wee nọrụ n'ụwa nke anyị nọ kịta bụ ụwa nke ihe na-efe n'ikuku ya bụ ụgha na-efe n'ikuku nke a na-akpọ fake news na ọ kalịrị akali dịka o si adịkwa n'ọtụtụ oge ọ na-adị ka ọtụtụ ndị mmadụ a na-ekwenyeghị nne n'ihe gbasara ya bụ ụgha ọ bụrụ na o nwere ebe enwere ya bụ ihe dịka o si wee dị anaghị m asị na enweghị mana tupu anyị ekwue ihe ọbụla anyị ga-ahụnụ ọ bụrụ na o nwere onye ga-asị ee ọ n'ebe a nekwa ihe onyonyo mana nwoke naghị ihe ọbụla ga-emekịta anaghị enwe onyonyo a ga-enwe n'ihe onyonyo iji gosi ana m asị na a ga-enwerịrị ihe onyonyo mana dịka akwụkwọ nna ya ahụbeghị ihe onyonyo nke ndị oyibo na-akpọ evidence ma ọ bụkwanụ na-asị ịma na mgbe ụfọdụ a na-adị asịkwa asị maka na asịlị ya na-aga onwero ngụnye maazị nke bụ eziokwu mana ọ bụghịkwa na ọ bụghị ihe enweghị ike imenwu eme ọ na-eme na mbụ mana ọ bụrụ na ịghọta dịka etu
esi atụzi vootu a dịka ya bụ teknụzụ nke ewepụtara, ọ dịghị nka onye je buru ballot box ma o butela nnukwu ihe, amaghị m, mana n'uche nke m dịka m si na-ahụ ya bụ teknụzụ si na-aga, ọ dị nke ọ ga-abụ onye ga-buru ballot box, ọ dịkwa nka otiri aka na tipa bụ aja. Ọnya bụ ihe kpatara aja eti mkpusi ka ya bụ ntuliaka ka eme ntuliaka ka ikike ghara ịdịzi na ballot box gị nne. Ọ ga-abụ ndị na-abịa etighapụ eburu ballot box bịa ka ọ bụrụ ha butecha ya etisi kwuo ka ọ bụrụ na ha etiela aka na tipa bụ aja. Ya bụ asị n'okwu udo ntuliaka nke a, ọ dịghị ka onye bụ ntuliaka Anambra kacha maọbụ na Naịjirịa maọbụ na Anambra kacha wee nwee udo? Ya bụ ọgụ aka ebineghị ka mmadụ ghara igbu ọgụ n'ụkwụ na n'ọlụ, maka na otu o si dị dịka anyị si ehugo ya, ọ bụrụ na ọ bụghị ule, ọ bụrụ na ọ bụghị ogiri, ọ bụrụ na ọ bụghị ya bụ unyi ndị INEC gwechaa, tinye ya ose, tinye ya ịgbaka, wee tee ndị mmadụ n'iru ihe gbasara nke ha na-akpọ logistics, ihe ma nke bụ netwọk, ma ndị ọrụ ha nji n'aka na ha agwachaghị ha etu a ga-esi wee rụọ ya bụ ọrụ ọfụma. Ewezụga ihe niile a mmabatara aka mgba n'ihe a na-eme, ọ ka bụ ihe mmadụ nwere ike na-asị wow, ndị Anambra unu wee mee ya. Mana maka ose dị, m ga-asị ndị Anambra jidenụ ka unu ji na unu bụ ndị kwenyelụnụ kwenyesi na ọchịchị onye kwuo uche ya bụ ihe unu nabatara, mere ndị Anambra ji wee pụta n'igwe. Onye ọbụla makwa ka ya bụ ụbọchị si wee dị, maka na ọ nwere ndị oji egbe akpaghalị na-akpa mkpamkpa na-eme ndị mmadụ ụjọ a na-atụ ha. Mana dịka o si na wee dị, ndị Anambra wee pụta lue ma ugbu a o nwebeghị ebe mụnwa nọ na-agbala egbe na onye evu na-emerụrụ ya ahụ n'ụkwụ ma ọkwanụ na mmadụ nwụ. Ekpere mbụ biko ebe o mebeghị lue kịta elekere 6 na-achọ ịkụ, obe omebeghị luo kịta, ekpere mbụ biko ka ọ ghara ime, ka ọ bụrụ sọsọ ihe anyị ga na-ekwu, ka ọ bụrụ sọsọ ihe ọjọọ dị na ya bụ na INEC ebunyere ego niile kwesịrị ibunye ha wee lue wee pịa mmadụ ukwu n'ala. Ọ dị mma, daalụ nne. Anyị ka na-egosikwa gị ihe ndị na-ahụgasị ebe dị iche iche a na-eme ntuli aka na Anambra steeti. Ọtụtụ ebe ọkankụ ebe emechala ntuli aka a na-agụkọzi agụkọ, mana ụfọdụ ebe anyị kwukwara na aka na-eme ntuli aka. Ọ ga-adịkwa ma ọ bụrụ na anyị lọghachi onye nta akụkọ anyị nọ n'Isu Ọfịa ka ọ gwa anyị ka Soludo ha na poli unit ha emechala mewe ntuli aka. Anyị ka ga-ewetara gị ihe ndị ahụ, mana ị ka nọ na BBC News Igbo ebe anyị na-ewetara gị mgbasa ozi gbasara ntuli aka afọ 2021 ọkwa gọvanọ steeti ahụ. Anyị ahụla ihe dị iche iche, mana ndị uwe ojii steeti ahụ ekwuola na onweghị ihe dịka na eburu ballot box maọbụ na ndị omekome pụtara na ekwulọbịa dịka esi ekwu ozi si agagharị n'ikuku, asị na nke ahụ bụ ezigbote okwu ụgha. Dịka ọ ga-adị mkpa ma ọ bụrụ na ibughị okwu ụgha kpagharị, maka okwu ụgha na-ememilakwa n'ihe ọtụtụ oge. Ma ọ dịka Maazị Ezeoke siri wee kwuo, na ọ dịka ndị mmadụ na-aka ekwenye okwu ụgha karịa nke bụ eziokwu, maka na ịgwazi mmadụ eziokwu dịzie ka ọ gị nwa na-ekwu eziokwu gị na-akụzi asị na-ekwuzi okwu ụgha. O nwekwara etu o si wee dị ka ị nwee ike chekwaa ndụ gị, chekwaa ndụ agbata obi gị. Ka anyị gakwuru na Amawbia ebe onye nta akụkọ anyị nọ, ebe a na-agụpụtara vootu ebe ahụ. Anyị gakwuru ya tupu anyị aga ṅụọ mmiri, marakwa etu esi agụ na laghachite ka anyị nwee ike soro ndị INEC mgbe ha ga-ekpokọta vootu niile. Kedu ihe na-emezi na Amawbia ugbu a? Gụchala aka na-agụ? Aka na-agụ, ị na-ahụ na ndị na-eti mkpu na ọ bụ pati ha ma ọ bụ nke ọzọ. Aka na-enyocha akwụkwọ ndị eji tụọ vootu bụ ballot box. Ọ bụrụ na enyocha ya mara pati
ọgwụ nke ọ bụ idose ya emechazi ejiri nwayọọ gụkọọ ya mara akara ole ọ nọ. Ndị nọ ebe a na-eme ntuli aka karịkwa na-eche ka agụpụta mpụtara ntuli aka tupu ha alawa ile anya ya nọ n'ime ha nọchọrọ ma ndị nne ọ kachasị na ndị ụmụ nwaanyị ndị nne ụfọdụ ụmụ agbọghọ nakwa ndị ntorobịa ha nọ ebe a ikwu narị ibe elu ndị ikpe na ndị ekweghị ikpe ihe a na-akụ ebe a. Gịnị ka o ji bụrụzi okwu ndị ikpe na ndị ekwe ọ bụrụ ha na ha ahụ ebe mere mbinye aka? Ịma na ihe na-eme ha bụ akwụkwọ a na-akpọ ballot box. Ịma na INEC na-egosi na ọ bụrụ na onye bie aka aka obi nọ na etiti ọrụ otu o si metụ laịnị kabiri otu pati na nke ọzọ na a ga-akpọ ya na onye ahụ na mbinye aka ahụ abụghị nke ọma ya nke asị na invalid. Ọ bụ ihe ha na-adọ ebe a. Nwere ụfọdụ ndị na-emeti obere nwekwara na ụfọdụ ndị na-emeti ebe obi ibu a na-agọ nke a ọ dị mma dị mma ndị ikpe na ndị ekpere ihe ha na ebe a mana ọ na-aga n'ihu dịka isi ahụ na-enweghị nsogbu ọbụla. Ndị ọrụ nchekwa nọkwa ebe a iji hụ na ihe niile gara kwesị. Ọ dị mma, ọ bụghị ịtụnanya maka na ọ bụrụ na a na-ahụ ya ka ebe binyere aka gịnị bụzi nke bụ na ndị kwe na ndị ekweghị invalid amakwa m mana ọ dị mma nụnụ ka anyị na-ahụ ka ụzọ esi gaa ọkwa aka na-ahọpụta bụ amalitewe ego ya amalitebe ego aka na-ahọpụta ọ hapụta ka a na-eme ugbu a amalitebe ego ahọpụtacha ya gazie gụọ ya ka anyị nụgodo ihe na-emenụ ka anyị hụ ha ka anyị dị ihe na-emenụ. Ị na-anụ ihe a na-ekwu? Anyị na-anụ ihe a na-ekwu. Ndị mmadụ nọ na-eche agbanyeghị na mmiri na-eme ka ọ na-eru ndị mmadụ ka na-eche ka ha mara ihe ga-abụ mpụtara ntuli aka ha mere ebe asa ha nọsi ike na-eche onweghị onye chọrọ ịla onye ọbụla chọrọ ka vootu ọ tụrụ banye n'ọnụọgụ gasị mee ka vootu gị soro na ndị a ga-akpọpụta. Ihe na-eme ebe a mana mmadụ ole pụtara tụọ vootu ebe a ọ dị ka polin unit a nwere ọtụtụ ndị mmadụ tụrụ vootu na ya. Ndị pụtara tụọ vootu ebe a ebuchakwaghị ibu ha buchikwara ibu ma ebuchaghị ọtụtụ ndị na-ahụ ebe a bụ ndị nọcha na polin ndị nke mechagoro unu ha nọkwa na-eche maka na ndị agbata obi ha bụ ndị tụrụ vootu na polin nke a ha bịara ka ha chere ha ka ha nwee ike mechaa ka akụkọ ya ọnụ ka ha nwee ike lawa n'otu ugbo otu esi ebe a mana ndị ebe a bụ ebe ahụ nọ na-ekwu na adọtiri ịtụ vootu ebe a bụ ebe a tụrụ vootu ikpeazụ ebe ahụ bụ ebe a tụrụ vootu nke ikpeazụ onye otu nwoke ji aka injesinga ya megide okweghị aka tupu mgbe o jizi nke dọpenti ya gaa nke mere o ji gaa nke ọma ebe a bụ ebe a ebe ọzọ ebe a ọ dị mma ka anyị na-anụkwa ihe ha na-ekwu. Ọ dị mma ozi na-abịapụta anyị ugbu a bụ na onye na-azọ ọkwa gọvanọ n'okpuru pati APGA bụ All Progressives Congress bụ Chukwuma Soludo emechaala mee ntuli aka na ebe ọ kwụsịrị ịtụ vootu taa bụ Isuọfịa bụ ebe ka ọ na-akụ elekere 4 na mgbede a amalitebeghị ịtụ vootu mana anyị na-enweta ụfọdụ onyonyo gosiri na Soludo emechala tụọ vootu. Ọ bụkwara na ọ ga-amasịkwa anyị ma ọ bụrụ na onye nta akụkọ anyị ga-agwa ya okwu ka ọ gwa anyị etu obi dị ya na ya bụ vootu mechara atụọ maka na anyị hụrụ ndị agadi nọcha ebe ahụ kamgbe ụtụtụ. Soludo kwuru na ya pụtara ebe ihe dị ka elekere 11 o ji ọkara gafee elekere 11 ka ya pụtara mana ruo elekere 4 ọkara wee tụ vootu. O mechara tụọ ya. Ndị agadi ahụ niile n'ebe ahụ kwuru na ha bụ ya ụzọ wee bịa na ọ ga-eche ka ha niile tụọ vootu tupu ya tụọ vootu. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ha mere ọsịsọ wee tụọ vootu a ya ọ bụrụ na Bivas arụrụ ọrụ kamgbe ekwesịrị ịtụcha vootu wee chefuo na atụrụ vootu taa. Maazị Ezuka ama m ka na-aghọta ihe nnachi ikwu ebe ọ bụ na ebe ọ na-akụ elekere 4 nke mgbede a atụbeghị vootu mana na ihe na-akụ elekere 6
ha atụchala vote ndị niile a anyị hụrụ ebe ahụ ga-atụchala vote o ruo Soludo o wee tụọ nke ya bụ na Bivas ọ bụrụ na ọ gara nke ọma na o kwesịrị ịbụ ihe ga-eme ọsịsọ ka ndị mmadụ tụọ vootu ọsịsọ wee laa be ha kedu ihe i chere ịma na ọ bụrụ na ya bụ ihe lụọ ọrụ ọ bụrụ na ị ga-agbanye igwe okwu gaa na ha n'ihi ịnụbara gị ihe m na-ekwu gaa n'ihu okay a sị m na ọ bụrụ na ya bụ igwe eji atụ ihe na igwe eji atụ ya bụ election ọ bụrụ na ọ garụ etu esi wee kwado ya by now ndị mmadụ ekwesịghị ị na-ekwuzi okwu result kedu onye meriri kedu onye emerighị maka na dịka ọ bụrụ na ịghọtalụ na mgbe mbụ na-agba na-atụ election a na-ewelite olue 6 na mgbede mana INEC iji wee sizi nọọ 2 o'clock gosi na mgbe ha merụ their own test n'ọfịs ha ọ lụrụ ọrụ mana ọ na-amazighị m ka ha si emechazie n'ọfịs ejezighị na field ga mee maka na ọ bụrụ na ha mere ya ọ bụrụ na ha nwaleli ọfụma nwalechaa ya na ebe o kwesịrị ime ha malụ dịka nsi wee kwu n'ụtụtụ onwe ebe ha niile ka enwee max booster ọ bụrụ na ha kparịtara mkparịta ụka wute ndị netwọk providers nnara gị okwu n'ọnụ nwa obere ka anyị gaa Amawbia na ndị mmadụ etiwela ekwu ka agụkọ vootu ha ka amara etu mpụtara nke ha siri wee gaa Mazi is okay. We want to reconvene at 8 o'clock. Okay. Yeah. For now, I want Chimeze. She needs to really go. Yeah. That's fine. Thank you so much, sir. Yeah. That's so people, most of what you're looking at now, is live, and this is happening in Anambra State live. Amawbia here, the people have started counting, and it appears within Amawbia and Oka environs that the APGA is likely leading in this. 63, 64, 65, 66, 67, 68, 69, 71, 72, 73, 74, 75, 76, 77, 78,
102. So it appears again 102, and this is still Amobia. Amobia Community Primary School. Only unit at on Cheba, Akochabla, Potrantilaka, or Dubois, Uchulaka Gola, Neba, Dikisa Mea. And I name Nuku. Dịka o si wee dị dịka ọ dị ugbu a obi jupụtara ndị a na-aṅụrị maka etu ntuli aka ụbọchị taa si gaa n'udo na-enwe nsogbu ọbụla enweghị ọgba aghara ọbụla mere na ebe a emere ntuli aka igwe eziokwu ndị niile mere ntuli aka jikwa obi umeala na ndidi nọrọ ebe a rute n'oge awa maka na mgbe ndị nọ ebe a bịara ọkachasị ndị nke polin nke atọ a amaliteghị ọsịsọ na nke mbụ. Nke abụọ bụ na igwe ahụ eji eme nyocha nyere ha ezigbo nsogbu karịa nke ndị ọzọ mere ntuli aka ebe a, nke mere eji na-emecha nke eji otu a. Ihe ọzọ bụ na ọ dị ka na ndị na-eme ntuli aka ndị ọrụ INEC amasịghị ka esi atụziri ndị mmadụ aka ma a ga-eji mkpịsị aka nke mbụ nke abụọ iji mee nyocha, mana dịka a na-aga n'ihu achọpụtasị na ọ bụ nke a na-akpọ complaint bụ ihe eji nyocha mmadụ niile mere ntuli aka ebe a. Ịmekwa na o ji malite ịga siriri were na-enweghị nsogbu ọbụla. Etu a ka o ji pụrụ ọnụ na Amobia Community Primary School bụ ebe a nọ kịta ntuli aka bụ anya na ezigbo a bụ ịchịkọtazi niile eji mee ntuli aka tupu eburuzie ya gawa na ụlọ ọchịchị nke ebe a nọ n'okpuru ya iji hazie niile nke ọma ka ọ gawazie na steeti bụ kapital dịkwa n'Ọka ebe a. Etu ka o si kwuo na ihe nle a na-eme ebe a taa. Ọ dịkwa mma ka unu ghọta na a gakwara ọtụtụ ebe dị iche iche. A gara ebe dịka Dunukọfịa, gakwa na obodo ndị ọzọ dịka Aba, garịkwa mata na ihe niile mere ebe ahụ gara nke ọma, mana nsogbu agụla ihe eji eme nyocha. Mgbe anyị gara na Aba, ọtụtụ ndị mmadụ jupụtara ebe ahụ n'igwe, mana igwe ahụ ekwebeghị eme ha nyocha nke mere na iwu eji ewe ọtụtụ n'ime ha. Otu nwoke gwara ekwusara ya na isiokwu n'obi adịghị ya mma ndị INEC emetaghị ihe a ya na nke ahụ ewepụtara ya ime ya bụ ntuli aka na ọ ga-anọkwa ebe a ruo mgbe emegidere ihe niile a ga-enyochapụta otu ụzọ imetụta eme ya. Anyị hapụrụ ebe a gbagharịkwa gaa na ugbo dị na Dunukọfịa. Otu ihe ahụ bụ ihe ahụ, mana ndị mmadụ kpọrọ na ọ na-aga obere obere ga-aga mana ha ga-anọkwa ruo mgbe a ga-emecha ya bụ ntuli aka. Ọ dị mma ka ghọta na ugbo ahụ nwere ọ dị n'ahịa ha nọ ebe a. O nwere a na-akpọ ya oye ugbo, o nwere polling unit iri ndị mmadụ jupụtara ebe ahụ iji hụ na ntuli aka ha gara nke ọma. Ụjọ echebugara dị na ntuli aka eziokwu ọ dịghị ka esi chee ya.
ka ndị mmadụ pụtara n'Igbo wepụ ụjọ ihe ndị ọzọ. Amaghị ma ọ bụ n'ihi nkagbu ịnọ n'ụlọ nke otu akpọpụ kagbu mere ya ọkpara ihe ndị ọzọ, mana dịka ndị atụghị n'anya ya, ndị mmadụ pụtara iji hụ na ahọpụtara gọvanọ ga-adị ha mma ọbụna n'afọ n'ọzọ na-abịa abịa. Otu a ka o si kwuo na ebe niile anyị ga-hụ na ka ntuli aka nke ọkwa gọvanọ Anambra steeti afọ 2020 ga ahapụ ebe a, ebe ọzọ a ga-atụkwasị anya ebe a ga-achịkọta niile bụ na isi ụlọ ndị INEC ga-achịkọta ya kpọpụta ha ka a na-akpọ Collation dị na isi obodo Anambra steeti bụ Ọka. Igbo ndị ọma ga-akpọtụrụ ebe a daalụkwanụ. Ọ dịkwa mma ka ịghọta na otebeghị aka onye ji ọkọlọtọ Abga bụ Charles Soludo mere ntuli aka nke ya nwa na obodo Isuọfịa. Ọ sị na ọ ga-anọ ebe ahụ na kemgbe ọ bịara na igwe nyocha ahụ ekwebeghị nyocha ya, na ọ gwakwa naghị ekwe maka omebeghị lawazie na ọ ga-anọ ruo mgbe mmadụ niile ga-eme ntuli aka bụ ndị ụmụnne ya na ụmụnna ya si n'obodo ya ebe ahụ. Anyị lere anya ị ga-ahụ na ndị agadi nwaanyị jupụtara ebe niile ahụ, ma ndị okorobịa ma ndị nne ma ndị nna. Ọ sị na ọ gaghị ebu ụzọ mee lawa n'ihi na aha nọ n'azụ ọkwa ọ ga-anọchiri ruo mgbe ha mere onwe ike mee nke ya. O tebeghị aka o mechaziri bịa binye aka n'akwụkwọ nke ya iji gosi na nwa amadi ahụ chọrọ ịtụ vootu n'ezie. Etu ahụ ka o si dịkwa na Isuọfịa nke dị na Anambra steeti ebe a. Anyị hụkwara na ihe onyonyo dịka ụfọdụ ndị dịka Valentine Ozigbo nke PDP, Ifeanyi Ụba nke YPP na ndị Ụba nke APC, ha niile enyechala aka n'akwụkwọ na obodo ha dị iche iche. N'otu aka, gọvanọ nke Anambra steeti Willie Obianọ nyekwara akwụkwọ nke ya nwa obodo ya dị na Aguleri, nakwa ọtụtụ ndị ọzọ ndị na-azọ ọkwa ha niile echekwara binye aka na ntuli aka iji họpụta onwe ha dịka onye ga-etozu oke n'ọkwa gọvanọ Anambra steeti. Chetakwa na ndị na-eme na-ahụ maka etu ntuli aka si aga ụwa niile gbagbugburu nke a na-akpọ ndị United Nations Monitoring Team, ha bịakwara karịa kwa ebe niile a na-emecha. Ha zitere ha ọtụtụ ebe dị iche iche dịka ha bịara hụta ka ya bụ ntuli aka si aga. Ha bịakwara ebe anyị nọ gakwa ebe ndị ọzọ dị iche iche. Ihe ọzọ bụ na ewezuga echichepe ahụ na enwere ebe eburu igbe eji atụ vootu, etikwa m na onwe ebe ọzọ anụrụ na nke na-amabeghị ma ọ bụ eziokwu ma ọ bụ asị. Onweghị ebe ọzọ enwere ọgbaghara na ntuli aka anyị nụrụ, mana dịka a na-aga a ga-amata ma onwe ebe ihe mere onwe ebe ihe mere. Mana nke anyị na-ahụ n'anya anyị eriri anyị gara ntuli aka gara ọfụma na-enweghị nsogbu ọbụla. Ndị nchekwa juru n'okporo ụzọ dị iche iche dịka anyị na-agbagharị n'ime obodo ndị a. Ebe gara ha igbochi oge sị gị kedu ebe, jụọ gị kedu onye bụ, kedu ebe na-aga. Ọ bụrụ na ị nwere ikikere gbagharị n'ụbọchị taa, ha ga-ahapụ ikekwa, ma ọ gwa na ikike a ga-asị gị lawa ka a nọrọ ọ laghachi ebe ọbụla isi. Ntuli aka nke afọ a n'eziokwu ọ gara
nke ọma eweziga igwe eji eme nyocha nke nyere nsogbu n'ọtụtụ ebe niile emere ntuli aka. Ndị ọrụ INEC nọkwa ebe aka na-achọ ịgbazi mara ka ihe niile si aga ka ha debanye ya n'akwụkwọ donye ndị pati ejenti nke ha werekwa nke ha ga-enye ndị nta akụkọ maọbụ ndị nyochara ka ha si gaa ma mapagidekwa nke ọzọ ahụ ụlọ iji gosi na akpọpụtara ntuli aka n'ebe a bụ Amawbia Primary School onye iti nke atọ ya. Ọ ga-adị mma ka ịmụta na mgbe mbụ anyị batara na obodo Anambra steeti ọtụtụ ndị amabeghị ma a ga-eme ntuli aka ma ha agaghị eme ruo ori na ụnyaahụ gara aga ndị mmadụ na-etule ya maka gaga ma a ga-enweta onye kwuru ikwu ihe ọbụla mana a sị na uche dị ka akpa na onye ọbụla nye nke ya amaghị na ọtụtụ ndị mmadụ bụcha ihe ha ga-eme n'obi ha achọghị ikwupụta ya ruo mgbe ụbọchị ruru orula mgbe oge akara aka ruru ịhụ na ọtụtụ n'ime ha pụtara bịa binye aka iji ọ dị mma ebe anyị ugbu a bụkwa na Amawbia Community Primary School dịka isi mara ebe a bụ rak center. Rak center bụ ebe ndị niile nọchara poli unit dị iche iche ga-abịa chịkọta mpụtara ha niile tupu eburuzie ya si ebe a gawa na n'okpuru ọchịchị. Ọ bụrụ na ile anyị ga-ahụ na ndị niile rụrụ ọrụ ndị INEC ad hoc staff niile rụrụ ọrụ na steeti niile dị iche iche na mpaghara niile dị iche iche n'ugbu a abịa ebe a ugbu a ka chịkọta mpụtara anyị ga-ahụ onye ọbụla nọ na-edezizi etu nke ya si dị mma. Ile anyị ga-ahụ tebụl ebe a ga-anọzi na kọmputa ha ga-eji tinye ya bụ igwe ọkụ dị ebe a dịcha ha mma ọ ya mere ihe adịcha ha mma mana ị ga-ahụ na ndị siire aka nọ ebe a ugbu a onye weta rizọtụ nke ya dịka o si mee na poli unit nke ya etinye ya na kọmputa ebe a wee ọplodo ya na pọtal. Ọ dị mma. Aka m nọkwa na FSTC ya bụ Federal Science and Technical College dị n'Ọka bụ ebe ndị WOSIS Ọka na-eme registration area collection center ha. Ọ bụ na anyị fụ na ọ bụzi egwu eji ọkụ agba ebe a ọ nweghị ezigbo ebe a ha ji tọọchị gasị nke fon wee na-ejikọ mpụtara dị iche iche site n'ọgba ntapụtụ dị iche iche na Anambra. Onye isi ya bụ registration area collection center ya bụ BRAC ji akwụkwọ ebe a na-edena onye na-enyere ya aka ji igwe kọmputa wee na-edena wee na-emekwa ya upload na INEC portal. Onye ọbụla chọọ ịfụ ka pụtara ya bụ ihe si aga nwere ike ịga na INEC portal ugbu a ma na-ahụ ka o si aga n'okpuru ọchịchị akwa wọdụ dị iche iche na Anambra. Ọ na-aga onye
isi presiding officer nke ọgbanta vootu ọbụla bata enene ihe oji nene ụna rizọtụ oji nakwa ndị ya o kwuru bụ ihe a tụnyere ebe ọ nọ dabara n'igwe BVAS o ji wee bata enene ụrụ ọnụọgụgụ one dị na ya a wee werụba ife dị na ya bụ pụtara ejizi aka wee denye nke si na ọgbanta vootu dị iche iche wee na-abata ọnya bụ ebe anyị nọ ugbu a ndị ọrụ nchekwa ka nakwa ndị otu na-ahụ maka otu ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche ka nakwa wee na-ahụta ka ihe si aga ha pụcha n'ọnụ ụzọ ebe a nọkwara na mpụga dịka nsikwu mgbe malitere ha jizi tọọchị ugbu a nke ekwentị ha dị iche iche wee na-eme achịkọ ya bụ pụtara onweghị ọkụ dị ebe a naanị tọọchị ka ha ji eme ihe nke ọnya kpatara o ji dịka onyonyo anyị esi otu aja ugbu a ọ dịkwa ka ajụjụ m ga-ajụzi ugbu a maka onwere ihe ha kwuru akabe nchụ ha ajụ n'ebe ahụ gbasara eji ọkụ ọbụla arụ ọrụ a maka dịka ka o si gbata ebe a aga m ajụ ha kedu ihe a ga-eme ma ọ bụrụ na kọmputa ha anyụọ dịka o si dị ugbu a ọ ya bụ ajụ m ga-ajụkwa ọzọ ma ọ bụrụ na mpụnata ugbu a Yeah, can it? All position parties have to get there. If you have any complaint, you put it right when we get there. The collation center, Njenje collation center, make your phone. But this one at the unit level, it is cancelled because BVAS was not being used. They didn't use BVAS, they just did Yeah, they didn't use BVAS. Yes. So this particular one is cancelled. Cancelled. 011, Anambra 1. It's cancelled. 0 votes for all 60 parties. Why did they not use BVAS? That's why I want you to be there when you're going to collation. So that you make your point. You can see I left it to fill. And I have to fill in there. Because this is when election is not held or not used. And I put the reason. The reason BVAS not used. That's just it. What did you call this polling station? The polling unit. The polling unit is 011. 011. 011 is in Wokoye Village Square, open space inside community hall. Ihe na-eme ugbu a bụ na dịka a na-achịkọta mpụtara ntuli aka na rak ebe a na-akpọ registration area council ana onye isi ya na-akọwa na enwere ofu mpụtara ha na-agaghị anabata n'ihi na ejighị BVAS ya bụ akụrụngwa nke eji na accreditation na-ejighị ya wee na accreditation na polling unit ebe anwa na iwu e nyere ha bụ na ọ bụrụ na ejighị BVAS wee na accreditation na polling unit ọbụla na ha ga-akagbu mpụtara ntuli aka ahụ ọ ya ka ọ na-akọwa ugbu a na-agwa ndị pati ejenti si na polling unit ahụ bịa na-asị ha na mpụtara niile dị ebe a agaghị agụ ya n'ọnụọgụgụ n'ihi na ejighị BVAS wee mee accreditation ya bụ
polling unit. Nke bụ ile anya gị hụ ihe a bụ the mpụtara nke a sị na a ga-akagbu. Ime APGA nwere 34 votes, PDP nwere votu 2. Otu a naanị ndị a bụ ndị nwere votu ebe a, mana a sị na a ga-akagbu ha chenle kpamkpam maka na eji BVAS wee mee accreditation gbasara ntuli aka nke polling unit ya. Amawbia Ezinwoke village here, open space, Amawbia 1. I don't know who's fault. I don't know who to blame now. Because it's not going to be well. I don't remember. That's not as well. Thank God. The party agent in that obi adịghị ya mma n'ihi na ekwu na a ga-akagbu mpụtara election nke ya bụ ebe ọ nọ wee lelee etu election si gaa n'ihi na ejighị BVAS wee nyochaa ndị dara etu ya bụ ntuli aka. Amaghị m kpọmkwem dịka m si jụọ ya ma party agent ma onye isi RAC ebe a na-ajụ ha sị gịnị meziri ejighị BVAS wee nyochaa ndị mere ntuli aka ebe a. Ọ na-akọwa na ha nwa amaghị, onye party agent na-asị na ọ maghị. Mana dịka esi kwuo ụnụ mana BVAS a bụ ihe pụtara nnukwu okwu tata. Ilekwa anya ọtụtụ ndị n'ebe a ka na-eje ahazi rizọtụ nke ha. BVAS a pụtara kpamkpam ebe ọ ga-adị ọ na-arụ obere obere, ebe ọ ga-adị ọ na-arụ. E nwere ka ọ ga-adịrị dịka esi were anya anyị hụrụ. Ọ bụrụ na ndị mmadụ buru ibu na-asị na-ajenye ndị INEC ad hoc staff na-ajenye ha ọkụ menu. Ụfọdụ nwere ike n'ihi egwu ma ọ bụ n'ihi oke njenye ọkụ a bekee na-akpọ pressure mezie ihe asị ha eme na asị ha ngwa bịanụ ahụ votas kaadị gị ka ị tụọ. Anyị amaghị ma ọ bụ ya mere kpọmkwem ebe a, mana a na-eji BVAS wee mee accreditation ebe a. Ya mere na mpụtara ntuli aka nke agaghị akwụdo. Otu a ka anyị si nọrọ ebe a na community primary school Amawbia ebe a bụ RAC ebe a na-ekpokọtazi ntuli aka niile buruzie a ga-esi ebe a buru ya. Tupu ha eburu ya si ebe a gaba n'okpuru ọchịchị, ha ga-ebugozi ụzọ were igwe kọmputa ịnyere anya ebe a ziga ya n'ikuku, zigara ya ndị lokal gọọmenti n'ikuku, ha anabata ya. Nke a bụ igwe kọmputa otu a si eme ya tupu ha eburu ya n'aka. Dịka ha si kwuo, agaghị agụgharị mpụtara ntuli aka nke ahụ si na polling unit ahụ, agaghị agụgharị ya, akagbuola ya kpamkpam. Ọnọdụ ka atụghị vootu ebe ahụ ugbu a, ihe akagbuola ya, bekee na-akpọ ya cancelled vote. Agaghị asị ka agụgharịa ya, mba agaghị agụgharịa ya, akagburu ya kpamkpam maka na ejighị BVAS wee mee accreditation ebe ahụ. Dịka ndị ebe a si kọwaa, agaghị agụgharị ya, ndị mmadụ akụkọ ya atụ vootu, ndị atụrụ vootu bụ na atụọla vootu, nke ahụ agaala akagbuola ya, akagbuola ya. Ndị tụrụ vootu ha agaghị apụta tụgharịa ọzọ, agaghịkwa na-agụgharị ya ọzọ. Ọ bụrụ ha na-ejighị BVAS wee mee accreditation, ọnọdụ ka enweghị ndị pụtara ebe ahụ tụọ vootu, a ga-akagbu ha nche niile kpamkpam. Ọ ya bụ ihe na-eme ugbu a. Ile anya ugbu a gị hụkwa ebe aka na ile anya gị hụ onye isi RAC a na-abara otu onye INEC ad hoc staff mba maka na o meteghị ihe asị ya mee. Ọ kagburu ihe o kwesịrị ịkagbu, ya ka ọ na-abara ya mba ugbu a. Mana ebe ndị ahụ akagbuola ha. Ọnọdụ ka ndị niile apụtara ya tụọ ya bụ vootu na ha bịara kụọ mee aja mbele, gbaa egwu ọnwa, kpọọ ga-alawa maka na ntuli aka ha tuliri ha agaghị agụnyere ya APGA ma ọ bụkwa Chukwu ma Soludo. Ọ ya mere APGA party agent n'ebe a nọ na-ewu iwe, ha sị na ahụ niile ọ tara tata ala na n'iyi maka na agaghị agụnyekwe mpụtara ntuli aka nke a n'ihe onwe. Ile anyị ga-ahụ na ndị ọrụ nchekwa nọkwa ebe a gba gburugburu, ha ga-anọgide ebe a ruo na ndị INEC niile n'ebe a laa maka na dịka chi na-eji ma ọ bụrụ onye ma etu ụbọchị ga-esigoro, mana ndị ọrụ nchekwa n'ebe a kpọmkwem iji nye ndị niile na-arụ ọrụ ebe a nchekwa ganye na ha emechaa
hazicha ntụliaka ma buruzie ya gawa n'okpuru ọchịchị Ọka South sizie ebe ahụ si burukwa ya gawa na isi ụlọ ọrụ INEC dị na n'ọkpụnụ n'ọpa otu afọ o si dịrị ebe a ugbu a n'abalị a dịka si kwuo elekshọn gara nke ọma tata n'ebe a ntụliaka gara nnọọ nke ọma mgbe a bịara ebe a n'elekere 7 nke ụtụtụ ndị ọrụ INEC adịlarị dị njikere kwadochaa na-eche mgbe ọgwụ ọkụrụ elekere 9 nke ụtụtụ ntụliaka malitere kpọmkwem malite na-agasịrịrị werere mana emetụrụ obere bivas ga-abido enye nsogbu ese onye elu see onye ala ọ gaghị enweta ndị mmadụ bido ịtamụ ntamụ bido ịba mba mana mechakwa ọkwa otu onye n'ebe a gwara anyị na nsogbu bụ na ha ji mkpịsị aka nke bekee na-akpọ index finger ya bụ mkpịsị aka nke mbụ wee na-achọ ka enyocha ha mana adịghị anaghị aga wee ruzie mgbe eji isi aka bụ tọmbụ wee mezie ya ofu ugboro ozugbo a na-eme ya ofu ugboro nke ahụ aga o wee binye aka n'akwụkwọ wee mee ntuli aka nke ya ka ebidoziri ime nke ahụ ọtụtụ ndị tụkwara vootu ebe a dịka anyị kwụsịrị n'iwu ịtụ vootu ebe a emechighị na elekere 2 nke ụtụtụ o mechighịkwana n'elekere 4 nke ehihie mana anọgidere ebe ndị niile nọ ebe a gbadoro vootu tupu ebido ego ya ọ dị polling unit 3 na community primary school ebe a Amawbia n'ime polling unit 3 Abuja melitere ha 2 ofu ka ha ji ịgwọ n'ụma wee merie nke ọzọ ka ha ji 106 merie nke ọzọ ka ha ji 102 merie ya bụ otu akosi dịrị ebe a na Amawbia community primary school anyị ka nọkwa ebe a iji gosi gị etu esi ahazi ya na rak center ebe a dịka ọtụtụ na-edebanyezi aha etu ha siri jee agbanyere ọkụ ebe a mana ọkụ ebe ọkụ a na-achasi ike anyị mere ụfọdụ na-eji tọọchị ha wee na-arụkwa ya bụ ọrụ iji hụ na arụchara ya bụ ọrụ nke ọma nke a bụ ngwongwo ha jiri gaa ọrụ polling unit dị iche iche dịka ha batara ka bụcha ndị kọpa ma ndị ọrụ oyibo ewetara ha rụọ ya bụ ọrụ ha ncha niile nọchi ebe a ebe ndị ọrụ nchekwa nọkwa ebe a na-arụkwa nke ha iji hụ na ihe niile na-adaba n'anya ọ dị mma ọkwa na BBC News Igbo kịka ma dịka anyị na-ewetara gị kpọmkwem etinye esi aga na ntụliaka Anambra steeti n'Ọka na n'ebe niile gbara gburugburu na Anambra steeti ọ bụ na ogele isonyere anyị ga-ahụ na ya agaala ebe niile dị iche iche ya agaala obodo dị iche iche n'ikpeazụ a n'ime ebe abalị mgbede abalị a ka ule anya gị hụ na ihe gbasara okwu nke a kagburu akagbu ka na-ewute ụfọdụ ọ ka na-ewute ụfọdụ ha ka na-aba mba ya ile anya gị hụ na aka na-aba mba ya aka na-aba mba gbasara ntụliaka nke ndị apụga 34 akagburu kpamkpam n'ihi na ejighị bivas ya bụ akụrụngwa ọgbara ọhụrụ nke a na-eji enyocha ndị bịara ime ntụliaka ejighị ya bụghị bivas wee nyochaa ndị mmadụ tupu ebido ntụliaka ahụ INEC wee sị na a ga-akagbu ya kpamkpam dịka esi nye anyị a na-ewute
Hello. Hello. Maka nnọkwa na aka nọ na Federal Science and Technical College dị n'Awka bụ ebe a na-eme collation nke Ward 6 Awka. Dịka isi afụ n'ihe onyonyo anyị, aka ji igwe ọkụ pọch enene mpụtara dị iche iche si na ya bụ ọgbanta vootu wee bata. Ejego m nso ịjụ ha ajụjụ gbasara ka o ji bụrụ pọch ka ha ji enene ihe a, mana enwere ike ịgwa m okwu, ha sị m na aka na-ene anya n'ihe a na-eme, mana ndị pati ejenti ọtụtụ n'ime ha bụ gbagharịwa ka a mara ma ga-etinye ọkụ ebe a, ịhụ ka a mara ma ga-etinye ọkụ ka ndị a wee na-afụ ụzọ wee na-emepụ ihe na-eme, ma onyekwa ya bụ igwe kọmputa n'ọkụ. Mana ọ ka bụ ebe ahụ ka aka nọ. Ndị pati ejenti bụ ndị na-agbagharị ịpụ ihe a ga-eme ma ọ bụ iwetakwa tọọchị ndị ọzọ gasị inye aka ka ndị a wee na-afụ ụzọ wee na-achịkọta ya bụ mpụtara sigasị na ọgbanta vootu dị iche iche wee bịa na wọdụ. Ya bụ ebe anyị nọ. Ọ ka bụ n'ụlọ ọrụ BBC bụ ebe a na-ewetara unu akụkọ si aga na Federal Science and Technical College dị n'Awka, bụ ebe ndị Awka Ward 6 na-ekpokọ mpụtara dị iche iche dị n'ọgbanta vootu ha dị iche iche ugbu a. Dịka m si gwa gị, ndị na-anọchite anya otu ndọrọ ndọrọ ọchịchị amaliteghị itikọ isi ọnụ ka ha ka a ga-esi weta ọkụ ebe a ka ha wee nwee ike ịlụ ọrụ, mana ndị ọrụ INEC bụ collection officer na-alụ ọrụ akabeghị. Ha si n'uche ha ka karịdị n'ọrụ ha na-alụ ka ha nwee ike ịlụpụta ndị ha na-eme ugbu a. Bụ mgbe m gwara ha okwu ka m kwuru na ya bụ ihe enwere ike ịgwa m okwu na vidiyo ugbu a. Ha sị na ha n'uche ha karịdị ihe ha na-eme, ma ọ bụrụ ha nwa ga-eje chọba ọkụ ugbu a na ebe ha na-achọ ihe ha ga-eme iji gaa n'iru wee na-ekpokọta mpụtara ya bụ ihe ọkụkọ ha ka ji eme ihe a. Ọ bụ otu a ka o si metụrụ ebe a niile agbakọ ọchịchị. Ọ pịazi arụ ikiru mmadụ onyonyo anyị, ihe onyonyo anyị ji adịghịzi ike ịpụta ikiru mmadụ belụsọ ebe ndị na-ekpokọ ya bụ ihe. Ka mmalụ ma ọ nwere onye na-anọchite anya otu ndọrọ ndọrọ ọchịchị ga-enwe ike ịgwa m okwu. Ọnwa m na-eme ugbu a maka otu ọnọdụ ọkụ si dị ebe a, unu agaghị enwe ike ịpụta iru ya. Nyanwa ga-enwe ike ịgwa ya okwu ebe a. Biko ka ịgwa ya afa gị. Ahụbala jegoro ma ọba ibe ji mara m n'Awka bụ agaba Awka chairman Ward 6 ZLP. Gwa anyị ka ihe si aga ebe a. Ibe ga nlama mana enwere email n'ibe a na chukwu ozugbo m na mana aka m enwetara correct result nchọ
ọ bụrụ na ị na-anya ịfụ na ndị na-ekpokọ pụtara dị iche iche si na na polling unit ya bụ ọgbanta vootu dị iche iche iji ọkụ ọchị wee na-ekpokọ ya ihe kpatara I want to go. To God, I want to go. Mana ọ bụ na ebe ọkụ dị wọ blue light owezele touch phone wee na-eme ebe anyị ọkwa ya afọ ọzọ isi nọ ala agejọrọ mma ọba popular nọ na agaba ọka daalụ sir okay dịka unu si nọ onye mụ na ya kwụ okwu ugbu a bụ onye a na-akpọ Alhaji maọbụ ụgba bụ onye isi Wọtis ZLP ọ gwara ya okwu nyanwa na-egosi na obi adịghịzi mma ihe si aga na oge bụ site na nsogbu rivers nwegasị ebe dị iche iche mee na aka na-eme ya bụ mkpokọta ọchara dị iche iche mere na Ọka Wọtis tata wee ruo ugbu a ọ na-ekwa na ya na-enwe mwute o nweghị onye ọkpọ ọbụla ndị anyị na-eke ijikọrọ iji hụ na a na-ahụ ụzọ ebe a maọbụ na igwe kọmputa ha ji alụ ọrụ bụ nke ga-alụgide ọrụ wee ruo mgbe ha ga-emecha ihe ha na-eme ebe a ọ ya bụ ebe anyị nọ na ka o si batakwuru na Federal Science and Technical College Ọka bụ Collation Center ndị Wọtis polling unit niile maọbụ ihe akpọrọ ọgbanta vootu niile dị na Wọtis nọ ekpokọ ka ihe siga tata Okay. They say this Nigeria now one. Make I show you now how ICC and Boko Haram reduce for Nigeria army for not.
I don't see it. Like I show now, we are Nigerian Army. They find people who hold coin for markets where people day, mama and papa day. So I don't think unless by hand or let's one by one. I don't think no otherwise continue here. Hello? Okay. Yes. What plan? Like how I get that? So everyone, I think we will begin to wind up on this because obviously, as you all know, the collation is happening, and sadly, even when the collation is happening, you can see that most of the centers actually have no electricity. You know, that is as sad as it gets. It's not even funny anymore. I wonder if the computers they are using now, once after a while, the batteries that are in there, once they go down, I don't know, there is no generator, there is no solar energy to power those computers. I mean, when I look at these things, I see a lot of planlessness happening, a lot of planlessness. But be that as it may, let's go and have something to drink, and we will come back and we will also continue. On that note, I will say thank you very much once more for joining me. I am still Mazi, is okay. And hopefully by tomorrow we shall be having an update on who the Anambra people finally elected as their governor. Stay tuned as we close this stream and we'll come back later. Peace out.